The man, Honorable Chief Hyginus Udoye, Nkponarachukwu, Agbakwuludike, Ihembosi, was a great man. He was born in the family of Udoye in 1941. He was a great man, a good scholar who completed his standard 6 education. He left Ihembosi to the house of Hyginus Udoye in Onitsha, where he employed him as a sales rep at Pepsi Cola. That is where he started his life. From there, he joined the business of auto spare parts dealer. He married his beautiful wife, Mrs. Rose Udoye from Ozobro. This marriage was blessed with 7 children, 4 boys, 3 girls. Agbakwuludike Ihembosi was a great man. He contributed earnestly to the progress of Ihembosi, both from the village he came from, Umar, and Ihembosi in general. He was a Biafran soldier. He was also a councillor in old Ihembosi local government. Because of his contribution in the progress of Ihembosi, the Ihembosi Progressive Assembly, or the villages in Ihembosi, Nde Ogweshine, offered him the kingship of Ihembosi, which he declined as a result of his mother's refusal. He contributed so much in the church. He contributed so much and built human capacity as a philanthropist. This man is a man to reckon. Dike ka ọ bụ. A sị na ide mmadụ ya na-abịa n'obodo once in 100 years. Gezie ntị ka ịnụ akụkọ maka nwoke a anyị nọ n'obie n'Ihembosi. Aka m bụkwa Messi Apostle onye na-eje obodo. Ihe a na-eme njem abụrụ obere njem maka na onye a na-ejekwu maka ya nnukwu mmadụ anyị wee na-aga njem iji wee chọpụta ka nwoke a si ebe ndụ ya. Anyị abata n'ezinụlọ onye a na-ekwu maka ya, Honorable Chief Hyginus Udoye, Agbakwuludike, eze nna Ireze na bie n'ebe ụmụabụ Ihembosi abụ ebe aka anyị. Ebe a bụ benyi ya bụrụ bie n'ezi anya efu ihe eji anwa ọgaranya. Asị ọgaranya abụrụ ọgaranya. Anyị na-achọzi ka anyị banye bie kịta ka anyị jee fụ ka o si akwadobe ọmụma Messi Apostle onye na-eje ebe ka anyị banye Hey! Ebe a ndị anyị si
So you would do this work. If you go to Oside, a Bible, a baby Udoye, Ihembosi. Oh, I miss your apostle, Martin, no energy, bonnet, no room. Everyone there from one end. Everyone there from one day, one never about them. Or come on a poor brother, you know, Munaj bonnet. I know what start idea like late chief. Hyginus, Udoye, Agbakwuludike, Ihembosi. The Hyginus. I jump you to an equipment of your war papa. When I see Chineke, you would then go away, because they're up. I go up the room, Maka, but I'll come on here. I did it 4 days to know her, but I won't run in my age. That's you. Mama, why can we tell all Papa had? We say, had you don't be haka, much naked, recording your job. Afamogo Udoye. I'm on the Sacred Heart. Sacred Heart of Jesus. Who is the Guru? Umudimba. Ihembosi. You believe it? I was 65. No, 65. Afamogo Ejakedo. Namogo Udoye. There's a weekend. Also, Onekunu dị na ụmụnne n'afọ nne gị. Ụmụ nwoke dị 3, ụmụ nwaanyị adịkwa 3. Kedu ọbụla ahụ na Hyginus Azụbuko, Grebat Azụbuko, Ansel Azụbuko, Virginia Ukeria Azụbuko. Ndị be nna gị na di gị ha emekọkwara ọfụma dị ka ọgọ? O metara ha mma mgbe ọ dị ndụ mbụ di gị. Nna gị na nne gị ọ dị ndụ mgbe di gị nụtara gị? Ya bụ na di gị kwara nna gị na nne gị nye ọkwa ha? Ọkwa nne gị ezigbo ọgọ ka ọgọ kwara nna nwunye. Onye anyị na-ekwu maka ya bụ di gị, ezigbo di gị dị mma, Chief Hyginus Nkponarachukwu Udoye, nna nyere eze ọ bụrụ ihe onye hapụgoro ụwa di gị ka a na-ekwu. Ana m etukarị ya mgbe na mmanwụ onye ọ na-abịa ụdị nke ya dịkwara ya na-eti isi mụtakwa ya mụta onye gị na ya nọ na anyị ebi ọhụrụ ụlọ na-ebi ome nke ya dịkwara onye usoro unu na 1968 chetara n'ụlọ ụka unu gba akwụkwọ St. Anthony Ihembosi, ebe a unu gba akwụkwọ. Ụmụ ole ka gị na di gị mụrụ? Ụmụ 7, nwaanyị 3, nwoke 1. Chinedu Udoye
1971, 7 July. Jane Oluche, Adamwan. Okay. Keba na ndị. Ọzọ bụ. Jane tọrọ Vitus Udoye. Vitus tọrọ Calistus. Calistus tọrọ nye. Cynthia. Keba na anyị ama. Ezinifite. Ezinifite. Cynthia tọrọ nye. Elochukwu tozie onye. Ifunanya Igbanugo. Na bụ etu aka ụmụ gị niile si wee gaa n'ụwa. Gị na ada di anyị ebiene 51 years. Anyị kene Chineke maka nke ahụ. Ọ yara ahụ wee ọnwụ. Kedụkwanụ ka ọnwụ ya si emetụta gị ka ị si ofu ọnwụ ya dịka nwunye ya? Ọnwụ na-eji aka eme ihe mmasị ya nọkwuo mana Chukwu si debe ọnwụ ya wetara nne na ọka anọkwu nwere ebe o si mebi Chineke na-anabata ya enwere ihe ekpere nabata ya onwe onye nọ n'ụwa nwa mmebi so Chineke mee ebere nabata ya ka o gbuo n'ebe ahụ ekwuru ohe ọnwụ nọ n'anya mmadụ na ntụ o si eme ohe egbu ebe ahụ ọzọ maazị ntụ si ejeba nwa ya mmadụ ọnụ onye na-asị na ihe na-erukwe onye ebuchasị ọfụma. Ana m nnọọ ekele Chukwu na-ayọkwu ya ometọkwu ya mbọsị ahịa akwa ụzọ onye ọbụla na-amegido na onye ọ na-abịasị akwa onye ọ na-anọgide na-abụghị nsogbu ọbụla na enweghị katakata ọbụla ogodo onye na-ekwu okwu ha anya n'anya ha wepụ ihu na ụfọdụ ga-ede ihe ka e wee kọọ ọnụ ma ọkwu okwu ma gbasara nwa ejebe ha bụ nwaanyị bụ onye ọrụ Igbo. Ụlọ ọnụ ụmụ gị ndị nwaanyị ka gị na ha si letekwanụ di gị mgbe ọ nọ ndụ mgbe ọ na-aya? Enweghị mere o riri nri ebe ọ mere n'izu naanị ọ na-ege oricha nri ọfụma olifọ ọ gazie gecha n'izu na ọgụgụ agụcha n'izu n'obere ụbọchị ka ya na-akpọje ụwa ọha ahụ ahụ ma ọ dị na nwere ihe mere ụkwụrụ n'isi na nwa ma ọ na ahụ adịchaghị mmanụ na ya biko nyere anyị ebere mee ka ihe niile etu anyị amaghị ama ome ka anyị anọkwa ihe niile aga nke ọma anyị amakwa ma mechaa ihe niile anyị ọtụtụ ka anyị na-enye otuto na-arịọ ya biko ya mekọtara anyị obi ọnụ ezinụlọ dị mma ya do obodo ebe anyị si mere ya gbaziere anyị ya do enwere anyị ebe ka afọ na-emere ya ọfụma si n'aha Jizọs Kraịst bụ eze anyị. Anyị na-asị gị ndo, anyị na-asị gị die dịka ndị Igbo si ekwu n'ọnwa ya kwa nna ọ bụghị nna ya kwa nne ọnwa ya kwa die bela anyị na-ebe obodo ya kwa di gị ọfụma kwasịa ya ruo ojuru sie ma n'ọrụ ụmụ gị ma ruo 100 na Jizọs. N'afọ Jesu Maria dị nsọ Madre ya kiu Bible ke na
Okay. Kedu onye bụ n'ezinụlọ a, Mr. Chinedu? Diokala Hyginus, Udoye, Agbakwuludike. Kedu ife a na-etu gị? Eze nyere nwa. April 25th. 2007. I'm married on the 17th of November. A na-ekwu maka mpa anyị nwụrụ anwụ. Chinedu. Eze nyere nwa. Eze nyere nwa. Kedu ka isi mara nna gị? Kedu ihe nwere ike ịkọ akụkọ ị ga-akọ maka nna gị from mgbe o ji wee mụ gị iji mara ife? Agbakwuludike bụ dịka a kpọrọ ya ka ọ bụ maka na very big disciplinarian and bụrụ onye eziokwu. Ọ naghị anọ ebe a na-emegbu mmadụ, ya anọkwa n'ebe e kwulidere mmadụ. Maka one good thing about him bụ ọ chọọ ka ọ stọpụ mmadụ imegide mmadụ ma ọ ime ihe ọjọọ, onye ahụ si ọnwụ. Oyibo na-abụkarị count me out from the case. Yes. Ọ bụrụ ka mmadụ ya abụọ ịnyịnya je na mmiri, mana ya bụ ịnyịnya ịṅụ mmiri si n'aka ya ha agbụgharị ahụ. And ọ na-ekwu ụdị okwu a na ọ bụrụ na ya na ndị okenye ibie ọ ma na onye na-etigbu ihe ma ọ baalụ mba ma onye ọda nọdụ. So emebeghị ihe ahụ dị ka dị anya ya ọ ya agwa ha bụ count me out. Okwu ha nke ọ gwa gị na oke ya debere a na ha egbu oge, oke ya debere ebi ngwa ngwa. Ọ ya emekwa ka ị marụ na izu ọbụla e gara ịkpa wee na-agba ya bụ izu ya bụ mitin wee megide ya. Ha ya si na a na-ekwu na mitin a na-ekwu ya kwa ndata otu iri. O bidoro akwụkwọ maka na ofu nwa ka ọ bụ. Nne ya mụrụ ụmụ ịtọ, nwaanyị na ofu nwoke. O wee bụrụ na mgbe nke ha a na-achọ mmadụ achọ, nna ya wesigo ọnwụ n'ọya ejeru nwaanyị ya nwakwuo na ya ha anụ nwaanyị maka na ọ ma ihe ya na chi ya malụdị ụwa. Nna ya a na-erisigo ọnwụ n'ọya ejeru nwaanyị wee debe ego eji wee jeru nwaanyị kechie edebe ya wesi ọnwụ
onye ezi ebe ọ debere ego eji wee jee n'ụwaanyị bụ nna ya ọ bụrụ na akwụ anata ya bụ ego nna ya wee maka nna ya bụkwa ekwe ekwe nke okwu ha okwuola wee kwuo na ya ha akwụghị ụgwọ akwụkwọ o wee bido n'ụtụtụ agbawa mbọ na-eje anamacha ọrụ na-egbu mgbu ahụ wee megide kwugidoro onwe ya ụgwọ akwụkwọ wee ruo mgbe ọ gụchara standard 6 ọ gụchara ya bụ standard 6 wee pụta with distinction ahụ o ji pụta ịmara na ihe dị na ebe ebiri ikpe ụlọ nna ya nwere ụmụnne nwoke na ọyọ ha ka ha kpọrọ ya onweghị ekwere akwa ya onye agbata obi anyị a na-akpọ Louis Udoye of Blessed Memory onye akpọrọ ya wee tinye ya na Pepsi Cola salesman ihe niile anyị na-emekwa ya na nna ya bụ ka 5 and 6 maka ha ka na-atụrịkọta alụ na-emekwa ka nna na nwa nwee ihe gbanwere ya nna ya ya emebe ihe ghara ikwe ya emekwana ihe na nna ya emebigide etu a ọbazie anya bụ Pepsi Cola rụọ ya ọ nọ na ya bụ ọrụ agha wegide ka agha bido ya bụ ọrụ mebie o jee amị jechaa amị bata bido gbaba ahịa ọgbụgba ọ na-eje obodo dịsị iche iche na-eje ebute ma plantain, ji, garị, mmanụ, ụmụ ihe nri ọkwa nwunye ndị bụ Louis Udoye nyekwara ya aka wee bidokwa ya bụ maka onye na ya bụ Louis Udoye ahụ ọkwa ya tinye anya ọ na ọdụ ka first son Louis Udoye maka ihe a na-akpụ ya nwa Louis wee bụrụ ka o si wee mee okorobịa agha bụkwazị ọ gbagidezie ya ndị Pepsi Cola na-ebido gwa ọrụ ọ nachi akwazi azụ wee bụrụ salesman ka o si gwa m ọnụ ya ka m nụrụ obodo a na-akpọ Manfe bifo nje fụ ya bụ obodo a na-akpọ Manfe on my way to Cameroon ọsọ ndị a na-agba Manfe turn back mbọsị m na-eje Cameroon wee gagide wee pụta obodo a na-akpọ Manfe wee lụta ihe nna m kọrọ Manfe mbọsị m dugwa ndị bebe eje obodo cattle ranch anyị agbapụtakwa obodo a na-akpọ Manfe nsị a nakwa na obodo a na ebe a ka mpa anyị na-ebute mmanya abịa ele so ọ bụrụ ya ọ gbagidere mba ahụ wee megide so ebute ego wee je bido moto spare parts na Mall Street ọ nọ na Mall Street ka ọ nọ na-anyakwa ya bụ moto ndị Pepsi Cola kpọrọ ofu agbanyeghị ihe ụmụnne nna ya nwere ọkpọrọkwa ofu onye n'ime ha tii ya ka ọ mụọ nyaba ahịa ọ mụchazie nyaba ahịa ọtọ spare parts nya wee resignezie wetezie ego ya na onye ahụ bụ ụlọ ahịa bidozie ego ahịa na-atụ ya o mebere ọfụ maka onye dị uchu the slight wastage and ngini ya yiri ahịa ihe ndị agba ọsọ bụ na ya yi wee jee ahịa na ọkpọrọ gị jee ahịa o ya ebido n'isi ọdụ kwegide ọrụ ruo na ndịda bido na ndịda kwegide ọrụ ruo na mgbago bifo gote ihe ọhụrụ ga-ezo okwu
okwu na ya anaghị ekwe ihe ọnụ ọ na anyị na-azụ ahịa how much agwa ha anyị akwụ ụgwọ na nye nwa ya ekwe ọnụ so anyị bịa bụrụcha ihe anyị mụtachara n'aka ya ọ na-azụ nye ọtọ spare parts ya bido importation mgbe ahụ ka Japan na-ewu Japan bụ highest onye zụ ahịa na Japan nwoke bụ ahịa na Mentus na-agbara ya ahịa mgbe Mentus mbọ ọnụ ya na abịa bụrụkwa enyi nwoke anyị na-ejekwa akwụkwọ ọ na-eme ihe importation ya na-enyekwara ụmụnne nne ya adịghị aka maka ya wee nwere nwanne ụmụnne ya ka na nwaanyị na amụchana ha ụmụ nwanne ya nwaanyị ọ kpọkwa ha tigwa na ya bụ ọtọ spare parts ndị ọ zụrụ hiri nne a na-ebi ụwa na-agbagokwa ụwa bụrụ ups and downs mgbe ọtọ gbuo elu maka nna m mere ka nghọta o nwere mgbe ọgbụgbere mgbakọta esi ya na amụọ m efu ma sị you cannot fly straight. If you fly straight you forget God. You must have your down and up, down and up. Why you go down is for you to learn. You come up again, you correct your mistakes while you are up there, then you come again. I want to do to you more. But then you are convinced you really you must prove to him that this thing not change again or not change hand over to you. Need to know about it. No brain idea. I am a lady. At this stage, oh well, okay, Dike. Maka ụlọ ka m na-akpọ ya ọla ọnwụ ha flyover Ọnịcha mgbe alụchara ya ọfụ wee mepee ya oburu moto oge a ka o goro ujo 504 wagon buru ya na-eje ụlọ ọsọ ka nne buru ụmụ ya na-abụ na moto ndị nwaanyị maka ka anyị si eje ihe mbọsị mgbe ahụ ndị nwoke je this week ndị nwaanyị je next week ndị nwoke je this week ndị nwaanyị je next week that week bụrụ ka nna bụrụ tọn ndị nwaanyị bụrụ mmadụ na-adịghị ala osisi adịghị ala aga pụta nnọọ na briji ka o sikwa ọchịchị gbaa ya nyanwa bụ onye izi ji abụ that flyover ka ọ ji amụrụ ya kwuo na ya anaghị afụzi ụzọ ka o si tọọrụkwa moto ahụ gbara nwa mgbe maka mgbe aha ibi n'azụ Toronto na Rio Street na Bellton ka o si tọọrụkwa moto ahụ gbara nwa mgbe against the traffic na chiata azụ Toronto Street paakị ya moto wee daa paasị ya out Chukwu anọghị m na moto onye fụrụ ya maka ọrụ ụtụtụ nwoke fụrụ ya ọ batago striti dazi galọp moto eme ugwu wee sị ya iburu ụmụaka na-akpa wee ji were ụtụtụ a na-aṅụ luckily enough n'ebe anyị na-agafe a na-akpọ ya paakị wee kpọọ wee sị ya na onye anaghị aṅụ mmanya anọ anaghị aṅụ mmanya ọ bụrụ onye ọ ya sị na onye nkwụ eke na-egbu bụ akụ ya na-ana n'iyi eke bụrụ eke maka be anyị na-azụ eke onye jere ahịa eke ịkọwara gị ihe ọya onye jere ahịa mbọsị eke wee ruo ebe ahụ wee ṅụchaa nkwụ a na-egbu bụ akụ ya na-ana n'iyi ego ịkọ na-atụfu
so na ọ na ha eji ike aṅụ ihe. Nwoke wee sị mba na onye ya mara anaghị aṅụ. Nwoke wee nyere ya aka bugo ya ọgbago elu dazie pasị ya ahụ. Mụnwa bụ mgbe nwa maka na mbọsị gburugburu anyị bido gbawa mbọ. Mụnwa na-esi ọchanja bụrụ ogologo gbagota ọbịa iwe ka bịara ihe bubatara n'ụlọ mbọsị ahụ amụrụ batara ụlọ fụ ebe oze ga na-ebibe ama m n'ọgụgụ onye je kpọọ mmanya maka mụ na mmanya na-azụ ahịa okoko na ọchanja mgbe ụgwọ eji kpọọ ya ọbịa ya fụ ya fụbi ọkpọ ofu enyi ya nwoke onye nke ahụ nwụkwana Ogidile, Felix Ogidile, Pachukwu eweburu ya bụ ụlọ ka a gbaa ya ọgwụ owelite isi ya ọmachieji ọzọ ya ekwekwara ndị a gbaa ya ọgwụ ebe a na ha gbaa ya ọgwụ ya ya Odinekwa ọ nwoke nọ na be ebe ahụ Ekiti ebe ha ka ha nwoke direct ha nwoke agụ adịghị nọ na admission bụ onye si ha na ya afụ n'ụdị ya ha kwuru onye a jebe ebe onye dị etu a nachara ha eweburu ya uru a wee bata na be nwoke wee nechaa ya wee kwuo na onye a FM na-ekpere ka ha ya ekpebe ma ya bụ nwoke a gara be ha kpebe ekpere oke ọkpakpa ọwụrụ ozere uzere ịma na ofe na ma ozere uzere na-enyebe ya onye ọbụla aba ekpere anyị eso ozije n'ọhịa akọrọ anyị nyenwa onwe ya egwu agbahọ na onye na-akọzi na ogbu Felix Ogidile of blessed memory na ndị anyị dị oke ọkpa akpa uzere nwoke mụ anya ha niile mụ anya ojeta otu ahụ ọgwụ ya ebido onye bi ọgwụ ọya a na-agba gị ihe ọya ya fọ years a year plus. Even though I am busy, I am busy, I may affect land. Only use the hearing aid for all that. So, no, but I can't come Owamal Nawoke, we hear that cheap for me. On that bula, Bocus in that bula. Oyaha. Ka nke ahụ mechara ndị obodo gbakọ kpọọ ya n'ọnya bịa ka ọ bụrụ eze Ihembosi ndị ewere olu ntụpụta si na ọnwa ahụ aje tie eze na-achụrụ ụdọ egbu ahụ nwaanyị anaghị abụ n'egbu akwụkwọ anyị ya ihe ọ na-agụ ya ịbara ebili ihe ha eme ya na ụzọ adịghị ya o wee pụrụ ma ya bụ eze Ihembosi mgbe ọ gbajiri ụdọ o so na ndị mere iche nke a bụzi story for another day. onye ezigbo mmadụ ya ka obodo ji chọọ ka ọ bụrụ eze ha ịdị mmadụ ọ bụ onye na-ekwu eziokwu obodo wee chọọ ka ọ chịla ha mana o gere nne ya ntị ọ chọrọ ka nne ya nwụrụ ahịa anyị na-emegidezi anyị na-ebulitesi akwụkwọ onye ọbụla achọba akara aka maka na asị nna azụcha nwa azụ na nna and the area always you are blessed.
remain in blessing. You will never be in want. Maka ọkụ onye oyibo ọ na-asụtakwa oyibo. Onye go standard 6 mgbe a na-agụ standard 6 onye nkụzi ka ọ. Ezigbo onye oyibo ọ na-asụta oyibo, ọ na-edekwa ede, ọ na-agụ agụ. Ọ na-ede ede, ọ na-agụ agụ. O nwere ndị ọbụla kwuo ọ na-agwa ọgwaghị na in education you are not my in education you are not my superior. They are go standard 6 and the level of standard 6 now is first degree now. Yes. Ọ nụrụ nwaanyị ka m sịrị ọgụ a na ojebe ọgụ ọ chọghọ ka a bịa kwụrụ ya kwụrụ, o ji aka ya kwado ma ya ndị mmadụ na-asị nwunye ya naba n'ofu nwa ka ọ bụ na o ruo na amị n'onwe onye ya ekpuchie nwunye nọsie ike na-ekpe ekpere ma ekpere nwunye ma ekpere nne ya ma nke nna ya na ndị fụrụ ya n'anya o jechaa bata. O nwere mgbe ọ yachara ha anyị che na ọnwụọ. O nwere some blockage na heart. So o wee bụrụ na ka ya bụ ihe si eme the pumping of the blood adịghị powerful to pump the blood to the brain. Ọ bịazie na pump ọ dị less, inwe ike gịrị a na-akpa nkata ọda ọ bụrụ na blood elu ozi na mmiri ọ dazi odidela anyị ahụ ọbara agbagotebu ya n'isi okunie. Enwere ike paravention wee ofu onye ekpere pụtara na Holy Ghost fire, Holy Ghost fire, Holy Ghost fire, Holy Ghost fire. Ọ bụrụ ọbara adịghị agbagote ya n'isi, ije were gị nye onye eri si ya maka m wee bido obodo anyị akpọọ m sị m na ihe a edekwana ọzọ na mụ bịaba banye flight bata gbawa Enugu. Akpọọ m sị m na onye nke a nụwa na onye agha ya esi na ndị ha kịta na onye a bụ mkpụrụ obi n'ọfọ nwetaghị ihe na-eme ya si onye nwa bụ ebe ka ọ kụrụ akwụkwọ sị m hapụ m bịaba na ma na-ekpe ekpe na-abịa adala m n'elu baịtaisi a na-akpọ m na onye ahụ na ndị na-eche na di karịrị nwata ada ya bụ nwoke echegidere m mbata wee si ya nwoke kedu nke a si nyere karịcha asị m na ihe na-eme ya na ya ji n'aka na ọjọọ ọsụpịa m ngwanụ gịnị ka a ga-eme na mba eji 250,000 si aka mma agụchaghị ego ya multiply ya by 4 or multiply ya gwa m ihe onye si oke. That is what I will pay you. So na before ya ma bata reserve ya nwara mbụ onye ọrụ ụka si ama onye ọrụ ana m agwa ya gụọ ọgwụ uche aka n'anya ọ tazi ewu mgbe ndị chọrọ ya anya asị m gwara m ndị a dịka 20 or 30,000 si na nke a obere mgbe ya kara orie ihe ọsị m na mbọsị dị etu a ya ka ọ ya abịa wee bịa mechazie ya gwụọ ya ọ na-ama ya na nsogbu anya anyị ewere bara na-eche mbọsị dị ọbịa megide ihe na ụlọ emechaa adịrọ ọzọ n'ụlọ obi na ihe mkpọ niile anyị na-agba abụ ka anyị nwee ike iji akwa nwanne ya nwaanyị nwụrụ maka ndị vileji anọrọgo na-aṅụrị. O nwere ndị ndụ ọdụ adịghị mma, nwee ndị ndụ ọdụ dị mma. Oge ndị na-aṅụrị na-agbanye elu ya na ọnwụọla. Ụfọdụ si o ji akara aka, ụfọdụ si ogbu ala ọbara, ụfọdụ si onye ihe ọjọọ ya onweghị ihe akpọfaghị ya, mana onye ọbụla dị ndụ na-emebe ọfụma anyị akpọrịrị gị afọ ọjọọ. Awụ na akpọbeghị gị na-akpọ esizi akpa m na-ewepụta ihe njiri anyị nyechana nya nke ekwe nwere nke ejedebe na rụ ya ụmụaka bịa na bịa na papa na mama otu ahụ si ada ọzọ. They were seeing it as 4. Agwagwapụrụ ejebe ụlọ
after the whole test, we would only one the operation be Abuja and with the number border plan. So they are actually America. I love it. I hate it very much. I didn't know about tickets. It's the way we go. See, I can see you as the driver. I can see you go see. Ojeba sharp. I thought I would. Well, not upside down. We see on it. Yeah, Abuja. Operation was only 30 minutes exercise. We could be as in that time. Now talk about. They now change that ticket. The IG was there. Since then it was fine. Doing all these things. Doing everything it was supposed to do. Jumping up and down. Until Chineke Boyoko. Ochiri ọzọ niile a na-eche echi ya mọs. Ụmụnne papa ya niile ahụ ochigbodoro gị ọzọ. Maka na onye nwere respect. Onye ya ochie ebe ọ bụla ume ha wee zuru iche. Ọ kụzi ọ na-ana ịtọ ụmụnne nne ya ha na-ịtọ. A na-anazi ofu. Maka chigbodoro ha ncha yi n'ọzọ. Ụmụ ha na-echiela. Anyị nwabụghị ogwe ya echikwuola anyị. Nke ụmụ ya ka ọ na-agbado echi. Onwego ụmụ ya ndị kochi ndị nke aka bụziri ọfụ ka ọ si na-abata Disemba okpokọrọ ha ochielu ha ụzọ were ya gbaa ọfala maka ebe ọ nọ ebe ihe ahụ ịfụrụ ya bụkwa dike na dimkpa ka ọ bụ lukwa mbọsị ọrụ ego ori ya n'ugwu na ị ga-akọghị onweghị mgbe ọ yọrọ onweghị mgbe o jebiri pụtasị na ụmụazị ya enye ihe ego na ọnya kpatara na eme ihe dị etu a mba o nwere ihe o nwegasịrị ndị enye ya ego and ewetakwa ya ọ na-ama na-eji etu ahụ o si kwesị iwetakwa nke gị nye otu iku ya emegide m ofu mbọsị ọkpọ m amụbịa si m bute moto anyị agagide ruo na Abana Heritage Bank si m nweta akaụntụ nọmba m nwunye ọsaịn nne na akaụntụ pepe nwesịrị okwe kpọrọ m anya idi ego si m jere you are blessed. Eke ka ndị bunu si akwadobe maka akwamozu ọ na-eme nna sometimes asị na-enwere nwa yiri mpa nnukwu enwe nwa gị yiri elu ọ na-eme ka ya maọbụ nwa gị ọ ka wefụkacha n'anya just like I said, or that or like the whole brushing. What I that's not like my telephone. mana nwe nke yiri elu nke nwe nwa na-eyi mpa nnukwu asị for now, I'm not going to see the morning. Okay. No yiri Officially, all the need man in character. For now, unless family grows or that kind of money goes. For now, I'm not seeing no one. Okwu abụmọnụ na-agba nne di gị as chief mourner. So should go ahead and make it. In fact, the sugar will be really right for everyone. You don't have to know when you're Cassie. Ekpere ya ka ọ nọ ikwu olu nke mba bụ na anyị ahụhụ otu olu mana otu kwesịrị we believe and pray that my
during his days, on a head in him last. I buy Ihembosi for Yamagoni Zigole and Azat. There were a lot of things on the group, or a lot of contributions. Even though guy worked with the St. Anthony Church. Yes. Up in that time, near parish priest, they were changing it. So, a lot of things on the Manding there were some fans in the room, capture, and the club, there were some clubs of chairman. I found a channel, Ochid Nuno. I was a general cafe. Big also. Your contribution. How about Bono? No already know because one and that. Because they okay. But can you go about some back? Okay, you get your pastor. They can't leave. Okay. Even advice is what I said. Advice is got a and they quiet, then I why a parish priest and the quiet guy know how we go. Okay, so the choir, St. Thomas, yeah, dear, how are you cook? that's not how we go over on the Oh, you come on modern to now, on a better one. I don't know, but Udoye. As a way near Ibamuche, Udoye, Uboneria. Adam near Nijin, kind of where they saw them, dear. Obinyama. Mrs. Sobia. Oh, yeah, and I have no more than also. Obelen man, yeah, Adam near Obinyama, Toria. Yawa, where talk, Kekadin, F.A. Adigan, F.A. okay, and I have who are in Ihembosi. Nandum daga kere ihe mụtara ihe nna gị megoro gị ihe o tinyego na ndụ gị n'ụwa anyị nọ na ihe mụtara n'aka anyị na-eme nke mbụ bụ na o nwere ihe dị ka eziokwu bụ nke abụọ bụ ị ga na-agba mbọ na-agbasi mbọ ike nke ịtọ eti n'aka n'ihe ọjọọ anọkwana ebe a na-emegide mmadụ emegidekwana mmadụ. Ihe ịta anyị rụsịsịrị bụ akara eji ama ezigbo mmadụ, akara eji ama ezigbo onye obodo na akara eji ama ezigbo onye ụka. Ọ bụ na mmadụ soro akara onye a ga-ebi ezigbo ndụ n'ụwa ma nakwukwe Chineke n'oge ikpeazụ. Ekele nke izi adịgolu Chineke were ya obie ndụ ya bichaa ndụ ya nakwukwa Chineke maka ome ka ya nwa na ya ha nwụrụ na onwe ihe ya ihe na ya pụọ apụọ mgbe ọbụla ya ji jekọrọchakwa ya anata ekele nke ọzọ wee na-ejeziri anyị nwabụ ndị dị ndụ ọ hapụ na ka anyị si na-agbagharị ka anyị nwee na anyị nyere ya anyị kwara n'ugwu ikpeazụ kerekwa amụma maka na mgbe a chọrọ di ya ahụ ọkụ bịara ya n'ọhịa o kwesịrị ịdị
anyị ọgba Chineke n'isi wee na-ekenekwu ya na ahụ siri ike taa. Louis Udeze ekene ya bụ Louis Udeze o nwere nwaanyị ọ na-aga akpọ afa ụdụmaga ọkọma nkọ ọ ya kọrọ ya akọ maka nwaanyị ihe nwaanyị ahụ Ejike ezigbo enyi ya mgbe m gụchara akwụkwọ na-awagharị achọ ihe m mere bụ ya bụ Ejike chọtara ebe mmeji ime mmiri arị na Lagos ebe nwa ya kpọrụzie ma mụnwa na paị ga-ejebe na onye ahụ wee ya ọbịa ka m soro ha ebe mmiri arị na Lagos. Ma Felix Obidiile ezigbo enyi ya gwa anyị na-agba aka eme nke bụ eji ebe a gwụrụ ya mgbe ahụ mgbe Chukwu jụrụ na ọ bụrụ mmadụ na Chukwu si n'oge egwu ndị ezi Ọkịja na ụmụ abalị Ọkịja anyị na ha bidobekwara ọ bụghị Ọkịja ofe mmiri Ọkịja ndị gbogote elu oke ka gị na ndị ikwu nne mpaghị si emekọ ha na-emekọkwa ọfụma mana nke bụ eziokwu bụ na maka na Agbakwuludike a kpọrọ ya ka ọ dị ka mbọsị ọnwụ ka nwanne m nwoke jụrụ mụ kedu ihe m chọrọ ime nsị a na ọ bụrụ na ọ bụrụ sọ m emerụ m ya ihe ọ na-eme maka na odogwu na nna ya nwụrụ taa ọkwa bịa taa nne ya nwụọ taa ọkwa bịa taa na o nwere ya na-atụ igbu ayara igbu o nwere edebe anyị na-atụ igbu ayara ọ na be anyị ị kwesịrị ije be ha je wetara ha mmanya wee emechago ihe niile ahụ enyere ha nwere ekwutezie mbọsị ha ya bụ ime omenala nke ha a na-akpọ iwu ha bụchaa ugbu ahụ anyị enye ha ihe chi ọkụ ihe ha efi egwu ka ọ na-abụkarị inyekwazi ebe ha kene from ihe anyị nụrụ dadi unu biri ezigbo ndụ nwere ihe a na-akpọ fulfilled life obi a fulfilled life obi ihe ndụ ahụ mmadụ anya na-ata akịkị eze o biri ndụ zuru oke dịrịkwa mmadụ ndị ya anọchi anya ya wee na-asị ka Chineke na mkpa obi na ndụkwa ka legacy livo n'aka unu wee bakwa n'aka unu n'aha Jizọs Kraịst nwere What's your name? My name is Udoye. My name is Udoye. My name is Udoye. The name of my dad is Udoye. And your mom? Udoye. I'm 11 years old. When do you celebrate your birthday? 14th of July every year. I am 8 years old. I celebrate my birthday first March. I am 6 years old. Miss secondary year. What is the name of your school? Foundary School of Nature. I'm in primary 2 school. I'm in primary 4 I'm in primary 6 school. Do you know who Grandpa is? Do you know him? What is his name? His name is Chief Hyginus. You like him? Yes. What do you like about him? He always disciplined us very well, and he was very nice to us when we behaved well. He fought for our country, Nigeria, under the control of Biafra. Beautiful. He was a very good grandfather, and he likes to discipline us every time. He just sweets. He used to buy for us anything we want. Drink. Drinks, okay. Do you love your grandpa?
Wow, that's good. Does your grandpa pray? Yes. Does he bless you people and pray for you? Yes. Puts his hands on our heads and prays for us. Yes. And he pray and works for you? Yes. Do you know your grandpa has passed on? Yes. Who told you? How do you know? My sisters are the ones who told me on the day of his death. I felt sad at first, but I felt sad that he died. But I knew that it was for a good reason. That God sent him up to heaven. I prayed for him to be in heaven. I prayed for him to be one of the angels of God. I prayed for him to be in heaven. Okay. What do you tell grandma? Tell her sorry for our losses. I always tell her sorry. Don't ask. There's no one like Jesus. There's no one like Jesus. There's no one like Jesus. There is no one like Jesus. There's no one like Can you come? Dedicate this song to our grandpa, Hyginus Udoye. May your soul rest in peace. Amen. Big one. Can I not run on now? Hey, come back. Come on, greet big mommy. Ma, you want? What gosh? I can ma. It's a big mommy with us. Ma, you want? Sit down, sit down. Come on, that's what I want now. I worry about that. I see where Fiano. Yes. Nah, can I know? Yes. My was to Lagos. Then, see Lagos, to see Asaba. From Opiwe, Bakudo. From our airport to Bagube Ozzy from Mogoto Piwe Kata, hold up. Really, I know where there's there, bottles there. It was all job. Hey, when I fight in everything, I can shoot. I can shoot no age and a Ma, one now. You need I will listen to ice if you're not take a mark. I'm on a say, you don't want to a man walk. I have one guy or you be quite bad. Then I cast it away. More on way. I will tell the moment for some time, mana. I'm an umpa. About no kita. At least do I want to share a career in your bona. So I happy basic and they will hold the line. Oh, so what do? I do see it in a year with the more than dating. You won't go away. Bagara, oh, camera. In fact, all the shall go business. I put one name. Here doesn't have any Kenya visiting barrier. I'll buy off my Snake, Yaki, go for my Gakaria reserve.
then and make sure that his legacy lives. The good memories we share about him is what matters. Chineke eme ọfụma ihe niile dị ịma mpa bụ onye nsogbu otu ahụ o si wee na-eme ka esikwa etu a megide na-emelụ na-aga. Afọ m bụ Vitus Chukwudoro m Udoye nwa nke nna m bụ nwoke siri ike ọ bụgoro ka nwoke si eme a na-asị na in every 100 years anyị enwerịrị ofe onye bụ dike na their time bụ sọsọ ya bụ onye bụ dike mmadụ sọsọ ya nye ọ bụ first chancellor na be anyị ọkwanụ mgbe ọ na-azụ ahịa ọ zụtara ọnụ ya ọ jere ma Japan jee ebe ọbụla ekwube ndị nwere ego na be anyị na ọ dịkwa nya bụ onye isi the first person gbahara ego ukwu na enu na be anyị so mgbe ọbụla nchetara nna m ana m enwe aṅụrị maka na ọ nwere ọgwụ ya karịrị ya na be anyị Ihembosi as a whole mụ na nna m dị na mma mana ihe wutere m bụ na before ọnwụọ ọ sị m na lụọ ya na 3 days mụnwa dudu na ahụ dị ya ntụkwa nna m ya ha abịa emechaa by ending ka m bịa oluzie na 3 days mmanụ ọ sị na lụọ ya ahụ elu ha na ọnwụọ so na ya wutere m na mafọ ya o wee nwụọ maka ọ sị na lụọ ya ahụ nọọ nwere ihe ezigbo ihe ya chọrọ ịgwa m ọgwazi m ihe ebele m bụkwana ọgwa na ụlọ ya gwa m ihe ọ ka mmadụ ihe ọ chọrọ ịgwa m ebele m bụ n'isi ya ama m na ya nọ n'eluigwe maka na ya nwụrụ ka ndị nsọ si ya nwụ onye nsọ ka ọhụụ okwu kwesịrị obi n'isi mgba m bụ ya dịbe na ịbara ụwa na ya nwa etu nna m si ekwu bụ na we are here for Passover so na onye ka m fụkwara anyị na-akwado ya ikem na ikem anyị yakwana eme ya ebe ọ bụla ọ nọ ka ya mara na ya mụtara ụmụ zuru ezu ịkwa ya. Afa m bụ Mrs. Obiọma Jennifer Udoye. Kedu na-anụ gị n'ezinụlọ a? Mr. Vitus Udoye. Kemgbe a lụtara anyị? 2009. Agbakwuludike nna di m ka ọ bụ mana ịkpọdo ya nna di m nwere ka ọ dị sef nọ ọ dị ka mpa m ka mma ọpịa ya nnukwu mpa m ka ọ bụ oge m batara ebe a n'ụwa 2009 ya na mpa m bụ ezigbo enyi ha dị na mma ọfụma dị ụlọ nye nwa nwụkwụ ụlọ na mọshụarị ya na ha bụ ezigbote enyi na agwụgodo m sef ọnwụ ya nwere ka ọ dị m ya dị shọk m nwetara ide ya si na ọnwụ yeah, it took me weeks before, or even till now, I can be shocked about his death because I hold the more of my and the money I right from day one on battle Mizuna, only working about Obojim Kamuya. Open here, Madame Melon Wire on her melon. Open here, man, any advice, encouragement, those things are the things I do get from him even when he was alive. But that was why I did the work. I'm more than they say about one of the things. More than one in fact, why you're gonna wait till the Madia can when you want to go on an airborne edge. If my head is now. Obuno kitanwa n'ọdụndụ ewepụta ebe anụnwa ife izi ma nọ n'olie ya ọgbụ ada me n'anya n'ọdụ ama akwa ụkpa nne m adụghị ebe ahụ maka na isi ama akwa ozugbo ka nsi sonye ya izi apụ n'ọnụ ya ọzọzi ọsụ my bosom wife my beautiful daughter these are the things m na-anụkarị from him and ihe onwe bụ ihe onweghị ike inye m taa anụnwa maọbụ na nkọsara ya mkpa ọbụla olesi na ife a bụ ife mkpọ ihe egburu mkpa ọbụla nna m nwere ike igburu ọ bụrụ ihe a njekwuru ihe emechana the thing tinyejara and etu ahụ o si wee bịa were m otu a ka ụmụ m niile otu a ka o si wee fụcha ha n'anya karịcha ife niile so mbata kịta anụnwa anụghọ m olu ahụ wee ka ọ dị m olu ahụ na-abịa n'ọgwa m ihe anụnwa maọbụ ụtụtụ maọbụ abalị bụ onyinye a ka mụ na ya fụrụ anyị ekene maọbụ anything ọbụla
mo na yakushiko ni omna yi boy gwa you that thing muri no ya gwa mo akwa na ka ozo bo ma wa akwa o wa buri ya akere muta na ndu ya yi muta na ebe pano kuna ebe ngodo ndo fiye muta ebe ono kuna owo ihe obona mmadụ asị na ya ejigazi ike n'ụwa oles na ọdịtị ego aka na onye tinye aka na metel merezi ife ahụ wee ifuzie na nwere ike ife ahụ ị na-echekwa mgbu na o siri ike ife na ihe ahụ na ọkpọcha ihe siri ike like that ọzọ ọdụtakwa n'aka ya bụrụ na ihe ọbụla ị na-eme gị na-egide kwụwa aka gị ọtọ ịkwụrụ n'eziokwu once ịkwụwa aka gị ọtọ kwụrụ na eziokwu no matter what truth ọ sị ka time go nwere ike iteki mana emechaa n'ikpeazụ eziokwu emechaa gị nwee mmeri na-ekpere isi ya bụ Chineke onye ma ihe niile onye makwa n'ụwa ya o ji wee kpọrọ ya na mgbe na-etu a o mekọ na obi na ndụkwa ọzọ bụrụ na ka ihe niile ọ bịa n'ụwa ihe ọma niile o mee ka ọ bụrụ ihe eji were echeti ya anyị nwadịkwa ndụ sorokwa n'usoro okwu ya nwa wee na-aga n'aha Jizọs okwu nwee mma gwa nne di m bụrụkwa nwanne nwaanyị bụ Chineke mara nke ka mma nke emeghị gbọrọ nke karịa ime so ọ megị na obekwa akwa nke o ji bụrụ mmadụ maka na ọ dịghị izu onye ke na-ebido ndụ anụnwa nwụcha ọnwụ niile ọ ịmụ anakọta ofu ụbọchị chọzi onye ahụ na-ahụ ka o wee fọzi onye ahụ ọ na-ewute karịchaa ihe niile so obekwa nke o ji bụrụ mmadụ ọkasie onwe ya di na ụmụ nwanne ya ndị ọzọ ofu ihe aka nwekwara ike ịgwa ha mpanụgo ọgụ nke ọya anọ mgbe ọ dị ndụ lụọ nke okorobịa lụkwanụ nke mgbe ọ bụgo nnukwu mmadụ ha marụkwa etu ahụ mkpasi wee bikwa ndụ ya hazikwa etu ọnwa so ụkwụkwụrụ ife ọma niile nke ọgụrụ. My father is Udoye. Your mom? Jennifer Udoye. Mr. Hyginus Udoye. He was a kind man. He always used to give me books. He was intelligent. He was smart. He also used to give me drinks sometimes. Okay. Do you love him? Yes, I love him. And I wish him to come back alive again. My name is Udoye. I'm 6 years old. I'm in the 2. Okay. Who is your daddy? Who is your mommy? The name of mine. My mommy's name is. Mommy's name is Udoye Jennifer, and my dad's name is Udoye. Do you know Grandpa? Do you know your grandpa? What is his name? Mr. Hyginus. Do you know him when he was alive? Have you seen him? Yes. Okay. What can you tell about him? Because I'm sorry for you. I didn't hear you. I'm sorry for you. No. What can you tell the kind of person he is? Just explain what he used to be. Yeah. He's a kind person. Mm-hmm. He was a kind person. Look at me. You're not looking at me. Okay. Take it again. He was a kind person. What again? And he used to give me drinks. Okay. Have your grandpa prayed for you before? Yes, say on your baby. Yes. Pray for you on your baby. Say it. My grandpa have prayed for me. Yeah? My grandpa always prayed for me when it's my birthday. He prayed that he wish me all this. Eze na-aza m ekpere ọkụ na-ere you are there for me onye zọpụta you know the for my hand onye na-eche mba ịdị ebube Olisa keruwa ịdị ebube If not for grace, then we die for
for my hand. I'll put you in front of my melody. You are all that matters. You are all that matters. I'll make room for two. You and I, Jesus. You are all that matters. You are all that matters. Oh, oh, you are all that matters. Oh, oh, you are all that matters. Oh, oh, you are all that matters. We dedicate this song to our grandpa, Chief Hyginus Udoye, Agbakwuludike, one of Ihembosi. Grandpa, but God loves you more. Agbakwuludike, I love you so much, but I know that God loves you the most. Bye, Nkponarachukwu. I miss you. We love you, Grandpa, and God loves you more. Rest in peace. I miss you. Good. Udoye eme kachini. Anwaza nana na main market. Nne mo la products. That's good. Abmonye Gumbi. Nne South local government. I'm from Tagalog. Mr. and Mrs. Samuel Ewenako. I am Nezula na 2010. August 10, 2010. I'm wedding in February 2010. Like German showman's 6 Legosin Chopano Hammer, a boss of Mamma, Parapo Chedema, Chimamanda, Kiwichi, Labechi, Gosi Sochu, Nachimeruchi, Udoye. Adukumaka, your dad, Chief Hyginus Udoye. Working at one. I've been na 49 more students. Oh, the job now, HN Udoye and Brothers, Nigeria Enterprises. From 49 more, you see a better than 2 bus, not 8 to 19. One body, no more. Ready from New Pass, from Boston to New Pass. Pambo and Mamma. Growing up with Nezu. Growing up with only Kuru and no other better on it would be. No one is one of his woman. No good I be him was. One a bomb of man. To no Rodike.
ọ na-atụ alụ ọ na-ewetakwa n'ihe ego na mgbe nke ya ọ bụghị na machi ya azụ n'ihe ọbụla na-eme na ọmụsụ n'afọ ya pụtara n'ihe a na-eme ọ na-eje ụka onye ya na-eje ụka n'ụlọ ụgwọ dị n'ụlọ ụka ọ na-akwụ ụgwọ ya niile ọ na-eje ụka ọ kwetara n'ụka ọ kwetara omenala nwa nke ọ na-eme nke ọ na-adị eme kanta mụ na ya nwere ọsọ mụ nwa bụ ebe eje sekọndịrị skuul na be anyị ndị ọbụla dị sekọndịrị skuul na mụ ejere ya kwụsịrị m na praịmarị skuul ka a kwụsịrị elementary 6 anyị ncha banye mụ na ya banye n'ime ahịa wee na-azụ ahịa ya ọ mere iji wee kwụsị wee banye ahịa ka ị wee nyere ya aka na biznes dịka m batara n'ezinụlọ na 2010 February 2010 ọ nabatara m ọfụma dịka nwunye nwunye site n'ụbọchị m tụrụ okwu n'ezinụlọ ọ nabatara m ọfụma ọ na-akwụkwa onwekwa okwu o nwere ike ịgwa m asị nna ọ na-akpọkwa m nke ọ fụkwara ebe ụmụazị na ebe na ụmụazị na-eme ihe na-adịghị mma ọ na-akpọkwa m gwakwa m sị m nekwa then mgbe anyị na ya na ọfụma anyị nwere nsogbu ọ na-elekọta m nwanyị ọfụma ọ na-elekọta ezinụlọ ma ọ na-etinye ya n'ezinụlọ ihe gbasara m na-amasị m n'ụzọ nke ya nwa ọ na-atara ya ọfụma asị nna eji m ya mere nna bụrụkwanụ nna dị m ọ na-agbanisi ike n'ịgwa m okwu na inye m ndụmọdụ obere nwa m ọ na-akpọ Osisọchukwu ọ jighị egwu ọfụnanya ihe ọ na-etu ya bụ agba nwaanyị otu ya agba nwaanyị ọsọ ya ọkpọ ya were biskit were swit were ihe nye onye nke ahụ etukwa ya mpa shosa okene ya ọfụma ọ na-ekike obere nwa ma mgbe m bidoro ịzụ afịa ọfụrụ ọ na-egide m encouragement ọ na-enye m encouragement every day njecha abata ọ na-enye m encouragement na-agwa m okwu dịgasị mma nchọkwa n'ime travel na-eje kwukwu ya si ya mpa achọkwa m ime travel ezigbo nna ka ọ bụ Agbakwuludike ka a na-etu ya even before ọnwụọ mụ na ya na-agbakwusiri okwu chi fotere mbọsị ọnwụ ejechara m afịa bata ọ bụrụ na ụlọ na-eri nri mụnwa chekwu ebe ọ na-eri nri kelesịa ya ọ jụọ m maka agwagbu m ya sị na m na-eje Lagos so ọ jụọ m sị m na m ejego si ya mba na ọgba gwara ya nọ that week na m na-eje Lagos ahụ so tụchakwa m afa sị m nwa m jisi ike na ọ ya dịrị m na mma na m na-agba mbọ mana ọnwa anụnwa ọ bịazi bịa nwụọ o butere m ọfụma maka that week ya mụ na ya na-agbokwuchara okwu that yesterday ya before ọnwụ echie mụ na ya na-agbokwuchara okwu na m eje Lagos ọfọ ọzọ m sizie m bye na m ejebego dịka mụ na ya na-agbosiri nọọ isizi m bye bụzi bye ọsịsị m bụ n'ọnwụ mana nsogbu adịrọ ọ Chukwu ma nke ka mma Chukwu wetere ya werekwa mana mma na ọnwụ peaceful death ekpere m n'isi ya bụ na Chineke ga-anabata ya dịka ọ rụrụ ọrụ ọma n'ezinụlọ rụkwa ọrụ ọma n'ụwa na-agbasasị ozi ọma na-agwa ndị mmadụ okwu ga-abara uru gwakwa m okwu ọ ga-abụ iwere okwu ya wee mee ihe okwu ahụ abara gị uru dịka o si otu a na-eme n'ụwa o mee n'ụwa Chukwu ga-anabata ya mkpụrụ obi a ga-ezu ike na ndokwa n'aha Jizọs. Mgbe a bịara ịmụta gị nne na nna gị ọ ka dị ndụ? Nne na nna m dị ndụ. Nkweta ya bụ na ha na nna di gị adị na mma? Ezigbo mma. Dị ka ha si akwado maka akwamozu? Ha na-akwado ya ọfụma na ọgọ ha nwoke nnukwu ọgọ ha nwoke hapụrụ ha na-akwadochi ya ọfụma. Nna dị m ọkwa ọ na-abụ mgbe ọbụla ọ na-ajụ nke maka nna m maka ya na na-abụrụ n'ezigbote mma nwa ọkọ na-ewe ikike ka ọ gara ịjụ m esi maka ha na-abụrụ n'ezigbote mma even sometimes ọ na-abụkwa ọbịa mfụ ma ọ sị m na ọ ejekwa na ha ejekwa ka ha jekwukwa ụgwọ ọzọ si ya na nsogbu adịrọ na ha wetebe ego na-ego ka anyị chọọ ihe ọ na-akpị ọkwa elda ka ọ na-akpị ọfụ na n'ọnụ sị m nke maka elda si ya na elda dị mma. Mma m bụ onye na-enye ndị mmadụ aka bifo ọnwụọ Fraịde ya ọ bịa na mgbuka gagharịa ndị ọrụ achịrị ego buru ibu ndị ogori mmanya buru ibu gwazi ha na ọ ga-abịa next week ya even na dide ọnwụ onye ọ kwụrụ mkpere ya bịa were ego na Tuesday morning n'ọnwụ the person bịa na-eti m tụọ mụrụ ya mgbe esi abịa were ego
ọ bụ na-enyere mmadụ aka wee na-atịrị mmadụ alụ ịkpọ ya gbakọgosi obi ebi ọ dị mfe na ịgbapụ ha anya ọ bụrụ ihe ahụ ibi mmadụ ya adịghị oge edesinata nsogbu gaghị edesinata nwa obere ma ọ bụrụ obi ebi ọrụ ha anụọrụ mmụọ mgbe anụ ha mgbe ọrụ na mụnwa jidere eje n'ime ụlọ ebe ọ dị na ndụ na-arahụ ụlọ abatara m mfe ya si anụ ka o si dezi ọ bụrụ etu a ka o si n'okwu ụlọ na nsogbu adịghị ụfọdụ ihe ọzọ mmadụ agwa m nọ mgbe gbabatara m mfe ebe o dị na-arahụ ụlọ lahụ ụlọ okwu ọṅụṅụ ha mgbakasị ahụ n'ọha mmechi ya na-abịa na-arahụ ụlọ mmetụta ya ka ndị ọcha si eme mmetụ aka ọbụna ahụ ụlọ ụlọ dị oyi si ahụ na ọkụ ebe na-etu a ka o si nsogbu adịrọ ebujebe ụlọ ọgwụ bifo ege ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ kọnfam dọkịta ahụ kọnfam n'ọgwụ bifo egete ebe ejebe na mọchụwarị mana ihe ebuzi egosi ezigbo mmadụ ahụ ebidoro ebe mọchụwarị masị isi itinye ya n'ọ VIP anyị ewetara ịga anyị naba ita ka anyị si natawa oge tata ha nwa na-elebe ya anya na-eme ihe niile ọhụrụ mgbakasị ahụ dị ya ego apụ na mọchụwarị ma odebe dị mọdụ siti nwere ihe ọbụla si mgbọsọ ọbụla anya ka anyị bịa bụ ọ nọ na Crown Hospital anyị nwere nwe anyị bụ ụmụ ya bụ di ya ọ fụrụ anya ma di ya mere ego n'isi ya nwụọ ọ ga na-edi ọ Chineke ma nke ka mma ọnụha ya ya ji Chineke nwaanyị o na-eme ọ bụrụ na nna m ọbụghụta aka ịrịbara anya ọrụ otu ga na-ekwu n'ọrụ ahụ na chi n'ọrụ ọnọ n'ọmego nka ma emesịkwa ọdịm ọ nna m abụ onye izi ji ahụrụ flyover dị na okpuru nka si na-enyi ya na moto daa na ala ma abịakwa maka nnukwu moto ya paakị ya ọrụ otu ga nyere anya nke ọrụ nkịta na ọgwụ ọdị n'ọrụ nkịta na ụgwọ otu ga na-ene ya na ọda ahụ mana ọ Chineke kwuru ofu ihe o kwuru mma na ụwa sị onye ọbụla aka ya dị ọcha ihe mmadụ emegide megide ka ogbuo ya ahụ ịta ya laif westment nwere ihe ọbụla na-ekwu laif ya niile ọ dịrị uru rie ọgbachukwu nzawarịsị So no celebration of life. All the hand no daddy ibe ahụ nwere ike ebe dị ebe ọ dadị one day abana ihe na gọ mgbe ya mgbe anyị na ọgbaghị ikwu okwu n'ọnụ ọgwụgwọ bụ onye ihe esekwa na ihe ese mgbe ise dị vidio fụrụ ihe nne m na-ekele na ndụ nna m na ndụ ezinụlọ m bụ a ma ekele ebe o mebiri ezi ekele ebe nye nwanne m nke isi bụ ofu na Udoye eze nyere nwa ha bụ ekele m na-akarịsịrị na-agara ụmụnne m niile na-agara Mary Jane Oluche nwanne m nwaanyị na-agara Vitus Udoye nwanne m nwoke na-agara Cynthia na-agara Ịfụnanya na-agakwụzi Eruchu n'isi ụmụnne m niile ozi okene m na-agara maka nnekwu ebe ọ bụla ebụla si agba mbọ na-eme ka akwamozu adị mma na ajidesie ike m na-ekele nwunye m n'ọgụrụ 11 years ma m na-ebuzo kene isi nwaanyị anyị bụ Chinasa nkelecha Chinasa wee kele m obiọma wee kelezie nwunye m adị anya kelekwa nwunye nwanne m nwoke nke obere ihe niile a bụ na ekwe wee kele na kacha ndị nwunye anyị niile ọzọ ọ bụrụ na ọ bụrụ ha ebe anyị dị tata ya mara n'ihe ọzọ ha na-anọ nwa nwaanyị na-achịkọ achịkọ ọ bụrụ nwoke tụọ ha chi anọ na-achịkọ ihe na-aga ọfụma ọ na-aga ekpere ekpe ka ọ na-aga ọfụma na-aga n'ihu a na-ekele Josephine Udoye onye bụ nne gị dịka ndị ahụ mgbara okwu n'ezinụlọ ọ nabatara m ọfụma ihe gbasara m na-adị ya nwa ka o si dọjuru njekwajebu ya mmanụ ka gwakwa m sị m mee otu na erula asị nne m ọgwụ maka ọ bụrụ na m agbakwughị asị nne m agbaghị ya ọ ya ha ama na-asịgo ya biko ya kasie ya hapụ ihe niile na Chukwu ma nke ka mma tụ ọbụla o si dị na aga na-enye Chukwu ekele. My name is Udoye. You? My name is Udoye. You? My name is Udoye. And you? My name is Udoye Chimamanda. And you? My name is Udoye Kirechi. Okay. What is the name of your parents? The name of my parents are Udoye Kamistus and Udoye Ginika. I'm 11 years old. I'm at the school teacher in January. Okay. We are talking about your granddaddy. Do you know him? What is his name? His name is Udoye.
What do you normally call him? Mpa. Do you love him? Yes. Why do you love him? What does he normally gives you? He gives me sweet and balloons. Sweet and balloon. Okay, that's good. What does Grandpa gives you? Sweet and cheese balls. Sweet and cheese ball. Sweet and bubbles. Sweet and bubbles. And you? Sweet and little milk. Sweet and little milk. Good. Do you like Grandpa? Yes. Why do you like him? How do you like him, Grandpa? Because he always give us things to eat. Because he always gives you things to eat. Beautiful. Ada, why do you like your Grandpa? I love him because he is kind and loving. He is kind and loving and he cherishes you. What does he normally tell you? He told me to be adamant in my studies, that I should not play with my studies. Does your Grandpa always pray for you? Yes. How does he pray for you? He said God will bless me. That God will see me through in everything. He blesses me and puts his hand on my daughter. God will bless you. Does he bless your siblings also? Yes. Are you aware that Grandpa is dead? Yes. Are you aware? Yes. Are you? Yes. Okay. How did you get to know about his death? Also, on that day, I was sleeping with my grandmother. So we bought my grandfather's friend who was sleeping with him came to my grandma's door and said that my grandpa does not wake up again. So my mother chased me down. From there, I saw him when they were putting inside the car. But when my auntie and my mother came back, they told me that he was dead and he was put to the mortuary. How did you felt that your granddad is dead? That day was the worst day ever. Did you cry? I cried. Wow. So pity. So, did you cry? Yes. Why were you crying? Because my grandpa is dead. Shy. I pray to God to accommodate him in heaven. I pray for him. May God bless him in Jesus' name. Amen. I pray for him in Jesus' name. Amen. What did you tell Grandma? You? I told her to take heart. I tell my daddy to stop crying. To stop crying. Daddy, you heard me. Stop crying. We are preparing to go and give him his last respect. May his soul rest in peace. Amen. Amen. Your love is kind. Come on. Your love is precious. You fill my heart with so much peace and joy. You're amazing, amazing. You make my life feel value. Jesus, you love me too much, excess love. Jesus, you love me
Okay, now you're present. We miss you so much. We love you, so much. Hey, Mama, we miss you. I want the one. No. On the night of exam. This week ago, this one, I'm going to come from Pine, go to Panama for it when I was in. You're not online, and what I want to the buy your kids, you have like on the from the college. I will walk all in again. Somebody with principle. He's a nice person. Just that he wants you to do the things with instruction whenever he wants it. Because he always tells us that he's a soldier. Understand which he is. So we really miss him. I don't have much to say. He already know what I have in heart for him. But it pains me that I did not show him what I wanted to show him, what he wished for me. But God knows the best. You know what I like here? He is rich. Come now, we don't know the Ezbo. Oh, it's what you can hear with one of the one and a half of Habata. Most of the day, what they would do, not because I was a number. I will a good relationship. All I want is more. Look one. My dying wife. Oh, you are. Can you be away from a nigger? Not with no cool more on bed. I don't know about them. I don't know why I'm wish no, I am not. Amen. You all look at the way we have more behind them. I go away near me. So I'm I'm not saying no. Ọ ga-adịrị gị mma onye ji maka ọnwụ mpịa wee si obodo dịka Switzerland wee nata ka o wee kwa ọnwụ ndị a sị na ha enweghị efe ma ha enweghị nka ma enweghị nka si ndere mana ịnata gosi ịfụnanya ị nwere ebe nna gị nọ akwasịa nna gị o yebiri gị mbụ 1000 n'aha Jizọs dị gbara uru Chinedu kere okwu mgbamume ya agbụ ya dịka onye isi n'ezinụlọ Oh, I just said what I really appreciate him so much. We love him so much. I just say, can I just call a young one? I say, oh, come Monday this week. Oh, why I wasn't. My name is Francis Udoye, Chinelo Udoye, and Chinemelo Udoye. Chidima Udoye. Udoye. Hyginus was my father-in-law. He was our grandpa. I met my husband 2011 and I married 2017. Hyginus was the father of my husband. And yes, he was our grandpa. We were in Spain on vacation as a family, and then on a Wednesday morning we came the sad news that our grandpa sadly passed away. Also, I just want to say to my mother-in-law to be strong, that everything be okay, she's not alone, to the family too, we are there for them, and now Hyginus also is in a better place.
maka onye ibu n'ezinụlọ a ọmụ bụ ada Agbakwuludike ya ọ na-akpọ mba ada dị bụ ma dị n'ọzọ kedu iwere ikwu maka mpa gị bụ onye anyị ji maka ya nọ ebe a n'ụbọchị tata Agbakwuludike anyị fụrụ ofu nwa siri nnukwute ike ọ ma ezigbo akwụkwọ ofu onye asasị na ofu onye karịrị ebe mba Agbakwuludike ọ na-ekwu bụ ihe sie ike ọ bịa ha n'ihe ahụ ebe ebe ma ifo mgbe a ma ole m sinsi ụmụaka ọ fụchasịalụ m n'anya ndị oyibo na-akpọ natural love so natural love ahụ nwere ebe nnọ ka o sikwa etu atafụ ekweta ụmụ m mana ihe wutezi m bụ na ọnụ ọdịnala ka o dịkwazi enu afụfụ ọta ọsọ ọ zụrụ anyị zisikwa na anyị ike anyị ya na ụmụ ụmụ ya ka ụmụ ụmụ ya nọzi mgbe gbapụtara ụmụ ụmụ ya ezie ya o wee nwụọ onye a bụ ihe kedu iji lakicha mpa gị ihe njiri aka ife ụfọdụ afọ ọ gbalụ m ego na adịghị mmadụ anyị nye ya mkpụrụ onye na-agwụ ya mee ihe omeghe ọsị na onye eme ya aka akpọghara m okwu mbịa ka mee nyabụ ife o nwere asidenti mgbe na nwụcha na sije pụta nwa ya nwaanyị ọ bịa na mpa akwa mgbe da dịkwuru ya onye wutete na mgbe ọ nwere nke ọnwụ a na metara aka kasị ebe na mbata onye na-esi na n'anya nwa ya ya bụ na ọnwụ ọnwụ esika kedu ndụmọdụ na-adụ mma gị dịka onye chief mother tupu ya gwa ya ume ya kachite obi na ọbụna mgbe my dad nwụrụ my dad kwesịrị ịnwụ mgbe anyị na-amaghị ihe ọ gara iwute mana kịta mma gwa ya na ọ dị 10 years nke mmadụ ọfikazi o mana mma kịta mma gwa ya observation of life for me ọsọ mgbe anyị accident ọ gara egwu nweghị ihe mma mgbe nọ na ndị ụmụ mmadụ n'ihe nụ n'ibe dị gị nso na-akwa From Ifeanyi Nwosu, I'm Ezinte, Agwata government area, Anambra State. N'ezinụlọ m batara bụ ndị Ihembosi. So abịa m nwa bịakwara bịa onye ahụ ọ gaga mba ebe a onye a nwunye m ọ gaga mba ebe a ọ ya bụ ejikọ mụ na ndị ezinụlọ onye n'afọ 2015 January 2015 this year I'm like watch it we are game you can go there ọ nwoke bụ Hyginus Udoye mgbe anya sị na onye jiri atụ egwu ya betụ mgbe m bịafụzie mgbe m bịaba ime ọfụma onye ya bụ ịnọ ya nso gịda ya ịnọ ya nso ịma na gị na mmadụ nọ ịmụ ala zuru nnukwu ihe ọnwụ ga nwoge a because ihe na-enegara anya m chọrọ ime ma ndị ọnya nwere onye na-aplan imere m ya that o wutere too much n'osue ga etu anyị agba Chineke mgba agba Chineke nwe ihe onye nwe final say na ihe niile na-eme eme aka m bụ osisi ntị sịkọba ihe dị na nna n'aka ya tata chi ejikwa chi naghị eme nkewa ihe ahụ na ọgwụ anyị tụọ aka ọ onye ji eji ọgụ ka ọ bụ onye anọkwa n'agha eri ego onye esibutekwa n'ụzọ dị iche iche ma nwee mmiri nwunye a na-emekọ ọfụma ka nna na nwa ọ ya emegidego gị ma asaịmentị izi si n'ụlọ akwụkwọ nata maka ọmụ ezigbo akwụkwọ amasị m ndị iche iweta n'ihe ọ ya alụchala gị lụọ ọrụ ya ọfụma ma kụziere gị bishọn ihe ahụ ọkwa gị na ihe amụta ya ka ghara ibugbo echi ka ya bụ ịpụ iwelu ya kọkwanụ ndị ọzọ agụchara m yunivesiti ya dọkịta ka m na-aka tọmadị ụtọ sel mgbe m bịa lụọ di ga-agbaji ụdọ bịa na dịka afọ ime ya bịa afọ ime ya na-abịa echiri onwe ihe ọ naghị ma ebele na ihe niile a ya na-ekpele gị na Chineke egosi gị ihe iji
ya bụ ya ichukwu chukwu na chukwu ya bụ isi ka ya mere aka m jika nwogoro obi ahụ n'ọnọdụ afọ maazị na-aka ibu mgbe m mụchara nke a sef afọ o gotechara m n'ego ọ nyere m nke akịta nkụ n'aka uchi ga-emelụ gotecha akwa nsị ya mba akwa nke a ya eyibe ya nwa nke a taa na echi sị na akwa bụ akwa nwaanyị eyi na JS1 ihe chọrọ ka mmadụ bụ na nwa etoro ọ m kwunatakwara ya ka m toro ime nwekwa ọzọ na achọ ha akwụkwọ ọzọ ude anyị si mmụọ nka efe ya chere nkịta nwa na nwa etoro nwere ihe nne ọkwa na ọ na-enye m nsogbu nkwunata ebe aka ya ka Chineke azagụ ya onye ya kwụsịrị na Mọnde ụmụ akwamozu anyị eje na Wenesde bịa na Mọnde na ụtụ ya ọ sị na mkpụtarị ya ụmụaka mkpụtarị ụmụazị a kwụsị aha nsị ebe ezi ka ọ na-eje ọsị na ya na-eje akwamozu nsị akwụ nwanne ejika ya eje akwamozu a sị m mba na ya chọrọ ife ọgọ ngọkọ ya ụmụcha nnukwu ihe o mere ya ka ya mara n'ihe mberede na-ada emekarị nwoke ahụ ka ha kpaa nkata ya je na Wenesde ahụ na ya yara afọ na ya enwecha nsịkpa nkata osi bujie na Mọnde ahụ ka ya ji nwanne nwoke bụ onye bujere na Mọnde ahụ ejereza ewe ejezi na Wenesdes anọzi m n'otu chifozo eme ihe ka ebe 6 nwanne nwoke ji ga-akpọ m ma akwadocha akwụkwọ si mba n'ọkwa ahụ ka m na-achọ n'ọkwa kịta ka m tetere n'ọkịta ọkpọ m ka m gburu n'ọkwa ahụ ka m na-achọ ewu osi na oke gwa m je na ahụ ahụ na-akwado ya je ka ya kpọọ mma anyị ka mma anyị kwado anyị ya na ebe a ga-ebute ozu si ụtakwara akọkọchi ya kwa azụ ọzọ si a kedu ihe na mụ bịa ọ na-ebezi akwa sa gị na-emezi ya maka mma anyị si na ọ dị mma si na-eje ebe mbe anyị nwa nọse aka ma m na ahụ dị ya mgbe m fụrụ ya ọ dị mma sa ka ihe ọsị na dịka odobi ya na-akụla abịa ọ na si odobi na-akụla abịa ọ na-emezi ọ na-azị jebe ebe si na odobi ya na-akụla abịa ọ na si aka eji amahụtara ihe ị na-ekwu mma anyị kwanụ ka ọ dị na mma anyị dị mma ya sị na m bịaba na crown kịta unu etinyekwu oxygen na-ebide ahụ na mgbe gosi m ebe ozu na ọnụ ebe ahụ ebe ha nyechara ya na mọchụarị ebe ahụ gbọgidie ọza emegopụ sị na mmadụ kwuo n'ime sef ya kwunite ka ọ kpee ebe ka mmakwụza mgbe ejima na-ejima ahụ ọsị na mma akwụ na mmadụ n'ime ya na-abịa na ya ka m bịa na-egosizi ya ya kwunite ọ na-adị m ka egwu na nwa ya ọ dị nke chọs ebe ahụ ekwuchiri akwa ndọnyezi akwa ha ji kwuchi omenala arụ aka ndị sam ọgwụgwụ eziokwu ọkọfịa ga-ahụ ọ na-eyili akwa ma ọ na ịgafeta ebe ọ na ọgba nkịta ghara imechi ụzọ emechi ọkọfịa dọnyezi ya akwa omenala nsị ya ọ gwara eziokwu na-agwa ahụ mbelụ mgbasị onye akịbisi anyị niile dị na Mọnde na ihe dị na Wenesde ịchara ịgwa anyị anyị mmadụ ichizikwana onye ọbụla ma ọ bọsụ ya ekike anyị ọnwụkwana ihe mma mmemme na amaghị ajụkwa nchukwu ajụjụ ebe ọ bịa ka onye nwe obodo ya bụ ike ọlọ nwanne nwaanyị ndị ọzọ ka kwasị abịa na n'ụwa ịchọrọ Chineke ya gbaa m ume na ọ dịghị izu mana nwekwe ya ma onye mmụta na ndị bụ n'oge ọbụla ihe ọbụla nyere na gị bụ ụzọ ya ọchukwu maka mgbe ọbụla ekpe ya na-ekpegosi ya na-ekpe mgbe ahụ onye na-ekpere chukwu ahụ onye ihe mmadụ na-ahụ ya na-abụ na-ekpesa ekpere ọ bụ onye na-eme nwanne achịkọta nwana ọ na-achọta anọkọta ọnụ anyị igbe nke bụ eziokwu ekwuru n'eziokwu ụzọ ejiri aka were ọnọdụ ya chịa kwụsị ya ihe ọma anyị bute ọgbaghara Chineke ewezugara anyị ebe meela anyị bụrụ ụzọ ka ọ anyị anyị sị na ọdụmbụ ihe na-emebu eme bifọ o mekwa otu a
ọbụzi ihe ya ka ọ ihe na-emeri emeri ka ọ so ị na-ekwe na ba abụ ha were ndị o mere bifọ ndị mere ebe mmadụ ochie abụ ya mara onwe ha jide onwe ha aka wee jikọ ha jikọkwa n'obi ọnụ asị ụmụnne ụmụ ya niile jikọ obi ọnụ asị ụmụnne were nwanne ha cha niile bụ ofu nna ji ha ka ọnwụ mkpa ha ghara ibute esemokwu n'ime ha ka ọ bụrụ ya ka ọ bụrụ mkpa ha ihe jikọ ha ọnụ asị ugwu aza ka ọ ghara ime onye ọbụla isi asaịdị ma ọ bụ ntisa betisasị ha ebe n'ime ha ịdị anya na-eme anyị mara ịfụ ọhụrụ nke ahụ mma ya kọrọziri gị mana chima Chineke gị ọmụzụ na Chineke ji wee gozi m afọ mgbe Ifeanyịchukwu gwara ngo ya ka gị na ezinụlọ wee metụta afọ m ọgụ na ezinụlọ ka onye na-arụ oke afọ m bụ High Chief Ifeanyị gwara onye ji jere Ojoto mara chi ezu ugbu a nwanne Ojoto abụ m ọgụ na ezinụlọ amụ bụ onye nke na-amụ obere nwa na nwaanyị ezinụlọ ya bụ Mrs. Ifunanya Igwanugwu. How long ka gị na ezinụlọ agụgoro ọgụ? 2012. 9 years ago. Yes, okay, o gosi na ịma mpaghara ya na-ekwu maka ya ime ọfụma gwara anyị ka isi mara onye ọ bụ onye a na-ekwu ihe anụnwa bụ nnukwu nna m okwu ka ọ bụ gọs na onye nchube emerụ nna ka ọ bụ mgbe m batara na ngwule ọ na-agwa m okwu dịka nna dịka nwa m welie dịka nna m okwu bikos na adị m obere mgbe nna m nwụrụ so mbeze m were dịka nna m ịghọtago so mụ na ya dị mma wee jekwara n'ọnwa Chief Agbakwuludike bụ odogwu ka ọ bụ onye ga-abụ ifedo onye na mmadụ ọgwa ya eziokwu maka anọ n'okwu ka eje ka echi ya ọ na-anọrọ onwe ya ezigbo mmadụ ka ọ bụ ya mere mbọsị nọ n'ọnwụ ga-anara ya anya n'ike o wutere m nke dị egwu because na mmadụ nnọ ya dị etu ya it was a very good morning before o wee hapụ ụwa anyị nọ kedu ekpere gị n'isi ya ekpere m n'isi ya bụ na ezigbo ndụ dị n'ụwa dịka nsi mmadụ ya ka njikwa mmadụ na ọ ya eje nọrọ n'aka eze nna na-ekwu onyonyo ife m na-agwa onye bie na onye nke ọ hapụrụ echebe bụ onwe nkasi obi ọ ghara inwe obi mwute na ụmụ ya na anyị bụ ndị ọgọ onye ọbụla anyị marụgo ka o si metụ anyị ka anyị ji ya nwere ihe ọzọ nwere ike ikwu karịa onye anụnwa isi akwadobe akwamozu anyị ga-abịa ndụ ka omenala Igbo si wee dụ anyị esokwa wee bịa bụ ụmụnne m na ndị mụ na ha bụ esokwa wee bịa kweri ọgwụ ikpeazụ n'ụzọ si orishọ dat na itiri ya n'ala na nwere nsogbu ọbụla dị mgbe anyị nọ na-akụ abụrụ ọlọ Ifunanya Igwanugwu n'ihi Udoye ya nne ekele okay onye na-ekwu okwu ya bụ ya dat na-ekwu maka ọnwụ ya na-ekwu maka ndụ obi ezigbo ndụ obi ndị mmadụ awa na-amụta umeọchị nwere ihe nwere ikwu maka nne m ihe nwere ikwu bụ na nna m ebichago ndụ obi n'ụwa na-ayọkwa n'otu ọnwụ ka Chineke nabata mkpụrụ obi ya na ndụkwa na nke a ka mkpa ibicha ndụ n'ụwa ka anyị ketekwa oke n'ime ihe n'obibo ndụ anyị bụ ụmụ ya narụkwa anyị otu o si wee bi marụ ndị dị mma na ndị adịghị mma were n'enyi ka Chukwu nabata mkpụrụ obi ya na ndụkwa ihe m ji echeta ya bụ okwu ndụmọdụ ya niile onweghị nke ọbụla i mere ya lesi gị remain blessed abundant blessing ọ ya na-eblesi gị otu ọbụla ọ bụgodị mgbe ahụ adịghị ya ọsọ mụ na ya na-esi eje Abuja anyị jechaa na ka ọ ya ekene gido ọ ya blesi gido ị na-asị ya n'ozugbo n'ọhịa kwesịrị ị na-azụ nwa ya ka ị na ọ ya akabakwa ahụ na-asị gị remain blessed ọ na-echefu ikpe ekpere ya ogo so ihe ndị niile ahụ ọtọ ọ bụ ezigbo ntọ na n'ọtọ mgbe esikwa otu ahụ wee na-eme ka nwa nke di m enwere nna o jikwa ya wee merụ nna otu a na-akwụ ya asị nna ma ọ na-akwakwu ya asị nwunye ya o ji ya merụ nna ọ na-enyekwu ya ezigbo ndụmọdụ ọgọ anya ya gara ọfụma ya oge ọbụla ọkwa asị gị na ọgọ bụ ikwu ịtọ ode echefu ya echefu na ọgọ bụ nwanne ihe abụọ ọnụ mmiri ikwu ya so ọ bụrụ maka nke a ya na ya mere ọfụma asị ụkwụ afọ mbụ Chibuike Enugu ha onye Ọnịcha Ihembosi mụ na ezinụlọ a maara site n'aka nna ya ukwu abụọ Chief Honorable Hyginus
Udoye eze nna eze Agbakwuludike nwa n'Ihembosi. Amaala anya oge ndụ 11 to 12 years nọ n'Ihembosi. Ọ laikiri m were m ka nwa ya mụnwa ndị were ya ka nna m. And he's a very special man and he's a great man. I love him so much, and he's not a man that you can toy with, and everything on him when you marry they very special, and Obulonyeji Mali on a Nyiramaka Ogi Wewu on a Samewu. Wapona, Ihopona, Twinsi web, Wikim Windweb Talk, Yamalonyo, Umerum we and often Nanya Mboma, into Anaketa, Onya Chinekin, Ihemerem, and Sintu Ansiway, one Maketa, and a ban market is no man, Yama people at a Nimizuna. Fuyamanya, now from Nanya. Always in Kamaya, Muerekana. I respect him so much, and I love him. Can you encourage again? The carry, the carry, the carry, Honorable Chief Open, Agbakwuludike, Mwa, Odugotu, Odohebo, and Ohemondrebe. Ọ na-eme mgbe a o ji wekpọta m nji wee nọ ehie and na njecha ahịa bata ebe a wuri from me even the day mụ na-abụ nọchara wee nakpuo wee ekwentezi uri fọkwara m nne so enweghata m ike ichefu ihe gbasara Honorable Hyginus Udoye na my life and Chineke nna mere m ebere mụta nwaanyị mụta nwa ụmụ na nwunye m ya ma maka Honorable Hyginus Udoye ezinụlọ m na onwe nke m iche mwa bụ Chibuike Nuko ha amụ ichefunata Honorable Hyginus Udoye n'ihe ọma mere ekpere m na-ekpere Chief Honorable Hyginus Udoye Agbakwuludike bụ na Chineke nna onye pụrụ ime ihe niile ya nara mkpụrụ obi ya na ndokwa and ka m si wee mara na onwe nke m kemgbe o si wee hapụ ụwa ana m afụta Honorable Hyginus Udoye asị onye ahụ ha eberivu n'ọjọọsọ jebe ihe mgbe ihe n'otu anọ kịta eberivu anọ nwụna mkpụrụ obi nka na-agwa m na ọ ka dị ndụ ekpere m na-ekpere ya bụ na Chineke na onye pụrụ ime ihe ndekere n'igwe na ala ya nara mkpụrụ obi ya na ndụ ka o nwee njọ ọbụla o mere n'elu ụwa ya biko onye gbaghara ya ma mee ya ka ọ nọ ọfụma n'oche eze ya dị elu maka ihe ọma mere. Kedu ekpere na-ekpere ezinụlọ ya? Ekpere m na-ekpere ezinụlọ ya bụ nnukwu ekpere pụrụ iche ma pụkarịsị iche. Onye ọbụla bụ nwa Honorable Chief HON Hyginus Udoye onwenata echiche ọbụla onye iro chere n'ime ezinụlọ nke ya bịara mmezu. Onwenata ha mgbe ọbụla gbapụrụ n'isi nwoke maọbụ n'isi nwaanyị n'ime ezinụlọ nke ya bịara mmezu. Ihe ọbụla onye iro na-eche n'ime ezinụlọ abịa eche ọjọọ ya anaghachi onye iro azụ bifo onye iro ahụ echepụta ya n'ime obi ya onye ihe ahụ ya eme n'ime ezinụlọ nke nyanwa bụ onye iro ahụ maka ha bụ ndị mmaara obi mmadụ ma na-enyere mmadụ aka ebe a nnọkịta ntụasị onye nọ n'ime ezinụlọ ọ by his grace of Almighty God ọ ba na my own grace ka Chineke na onye pụrụ ime ihe niile wetara n'ime ezinụlọ nyere nwoke na nwaanyị nọ n'ime ezinụlọ aka ụba na akụnụba nke ha ya dị elu karịsịa otu ha nwere because they help me. Ka ị si akwadobe akwamozu papa ya? Ka m si akwadobe akwamozu papa ya ma akwadobe ya in a special way na-ekpe ekpere na-asị na Chineke na onye pụrụ ime na-eme akwamozu a anyị eme nke mpa na ọ ya bụ akwamozu ya aga n'udo na ọṅụ na ihe nwere ihe ọbụla dịka ọgbaghara na ya eme ya n'udo na ọṅụ
onye akwado ndị bụ ụlọ ga-abịa ndị be anyị abịa anyị abịa ikele ndị onye metara na ha bụ ụmụnne Fada Ifremchukwu onye Ihembosi mụ na ha nwanne na-eyigwe nwanne ọfụma ọnọdụ ka ọwụ nna m mụ na ụmụ ya na-eyikwa nwanne ọfụma so ma mgbe ọ dị ndụ adụ abịaba ebe niile ihe dị na ebe ama ata mgbe ihe mekwara dọkwa na nyere ata they just live their quiet life a very private life a reserved one I just wey ihe man ọwa so ndụ ya simplicity juru na ndụ ya that will emulate na ya tupu onye anyị ama ka anyị nwee ike iwetu onwe anyị ama na nwee ike imepụta ihe n'ihu Chukwu na n'ihu mma ihe o debere ha buru ibu ụwa ha bụrụ ha ji ha budosie ike jikọọ ọnụ ụzọ ihe gwara mgbe a na-aka ụka ka ha were ofu ibu maka ha buru ibu ofu ile onye gara ịgbasa ha ka ndị ha jikọrọ ọnụ na ndụ ọ ghara ịbụ ntụ nna ha afọ agbasa anyị na-ekpesị ekpere ike na Chukwu ya enye ha mgba edikọ n'otu o nwere ofu ihe pụrụ iche ha ji eke mmụta na nna ha abụghị na-enye mkpọtụ ọ bụghị na onye na-enye ka n'olu ya onye were ihe sọ mmadụ nwee n'ụwa ya were obi umeala na ọya eme ihe ọjọọ na Chukwu ya gọzie n'oju ma na Chukwu gọzie ma na-akọ anyị chazukọ let's celebrate his life because he did it. a na-esi n'ụlọ Mrs. Louisa Okeke ni Udoye nwaanyị a bụ sofu nwanne Agbakwuludike nwere ofu nwanne ma nwoke ma nwaanyị nwaanyị a ka dịkwa ndụ anyị wee sị ka anyị bịa ka anyị nwere ihe o nwere ịgwa maka nwanne nwoke anyị na-abata na be Okoye na be Chief Ọsọndụ Okeke nwa dokwara obi n'Ugwuana Ihembosi ọbịa dị ya n'ezi anyị fụ ọmarịcha ụlọ Chineke ji wee chọọ ezinụlọ a mma anyị erutego n'ezie ma ọmụ ya anyị anyị kelere gị anyị na-asị gị nnọọ o kwere ka anyị nweta na ọbụ nnọọ bụ Hyginus Udoye Agbakwuludike anyị wee si na biya wee chọrọ gị wee bịa maka nkwadobe akwamozu afọ m bụ Louisa Okeke obi ndo nwanyị ke afọ dị mere gịnụ afọ ya bụ Simeon Ọsọndụ Okeke November 68 ka ndị ọlọbịa ka ụmụ ole ka ị mụkwanụ ha dị eji m ihe fọ kịta 6 Vita Chukwu agọzie Okeke First Chukwu agọzie Okeke Mentiana ike gwụgwọnụ ebe a na-amị ya n'ọzọ obodo Camillus Chukwu agọzie Okeke Sirinus Chukwu agọzie Okeke Priska nke na anụ dị n'Imo steeti a na-ekwu maka nwanne nwoke otu nwanne gị bụ Chief Honorable Hyginus Udoye Agbakwuludike nwanne m abụ odogwu ka ọ onye na-akpọ odogwu dike na dimkpa ka ọ ka nne mụtara ya mgbe m ji wee mara ya ọ kpara ike ka nwoke nụ zuru ụzọ nya onye ọgbọ ya ọ nara ya na ya o jere agha nke na ọ nụrụ ya n'ote ya ka dimkpa anọ nwere akara n'ọlụ a o nwere ndị furu efu ọ chọtara n'agha a nka Chukwu si wee mee ebe ọ bụrụ ahụ ya nya ime nne ya ebe nne ya si nne mụtara ya si ka onye a si ọ chọta ya afọ ha bụ obi ndị na Ọkịja nya nwanne nwoke nya mmadụ Agbakwuludike ka ọ ka a ga-ama ama ihe dị mgbe ịgbakwuru ya oyi gboro ya mana ọ ya fụbara n'ihi ihe ịgbakwutere ya na n'oyibo isi ọ ya na-azụ na ihe ahụ ịgbakwutere enweghị isi nya ọ na-akara ahụ n'ụwa ọgụ ka dimkpa nye afọ ahụ o ji za gịnị Agbakwuludike ka ọ ana ịgbakwujere anya ya si ya na ihe a n'ụzọ okwukwe ọtọ ọkwa n'ụzọ asị ihe kwe ọkọ ịwa anyị adịchọ na-eziokwu o wee so gị ma sị gị ha anya ya eso na ya nọ ya abịa kịta ka nna anyị nwụrụ nna mụtara anyị bụ eze nwanyị Adịnugo Udoye ka ọ nwụrụ ọ nwanne m aka n'izi melụ nna onweghị mmadụ na-emelụ nwa ọda emelụ mana mụ na ya bụ nwanne ha ofu ya bụrụ mụ na ya bụ nwanne mana ihe na mmadụ na-emelụ nwa ya ọ na-emelụ nwa so amaghị nke mma akọghara ibi ya
ọ nwanne ka ọ nwanne fụ nwanne anụ olibe ọ dechezọ m ihe oli dị eche Chineke m nna nyere eze ka mkpụrụ obi ozi ike na ndokwa nwanne m nwanne ya ka ọ nke na onye otu nso ji bịa nọ na mụ na ya kwuchi okwu na afọ azim ya onye mgbasa asị na ọ nwere nje chọba nwanne m afọ m ya ma na ọka bịa kụziere m onwe ya ka ọ bịa mana ihe na Chineke na-anara mkpụrụ obi ya n'udo Chineke m ebere nabatara m ya ụmụ mbụ na onwe ha nya echichukwu si eme ihe dịrị ụwa ụmụ enwe ha nke mere peya onwe mkpadoro ha jekwasị asị nna ọ ya akụzi ihe ụzọ gbaziere ha anya ọfụma ha mazijikwa ya mere nna sinsi nna ha ọsọ ndụ ji wee nwụ ha maji ya mere nna ihe dụkwara ha agbapụje ha ya ọkọrọ ha gosi ha ụzọ ha ya esi ọdọrọ ha mma ndụmọdụ na-adụ nwunye ya na ụmụ ya bụ gịnị na abịakwa ka ihe si edo ọnwa nwanne nwoke nwụrụ enwere m ya nwere maka mgbe ndị ilu a na-eji gbu ya ụmụ ya ma na ọgwụ fabak ana onwe ha ya ma na ọnwụ mana a na-eme Chineke ekene na taa na ọnwụ na ụmụ ya ya enyere wee na-aya ụmụ ya gịnị ọnwụ bụ ọzọ nna ha ekele na nka ya ka ha kaba ike na-ekpe ekpere na-ebikwa ndụ ka nna ha kwụba aka ha ọtọ na onwe onye ama na anwụ na igwe niile ya eje n'ozu nwunye ya bụka o nwee ndidi onye kwe anya n'akụkụ na awọfụ ndị ọka mma na o eji obi ndidi na-ekpere ya ekpere ka Chineke nabata n'obi ya n'udo na-adị nso n'afa Jesu Kristo. I am Christopher Shubuto Ihueze, a professor of design and production systems at Nnamdi University, Awka. Presently, I'm the President General Ihembosi Progress Assembly. I'm here to present what I know about Right Honorable Hyginus Nkponarachukwu Udoye, Agbakwuludike Ihembosi. He was a good man. He lived life worthy of emulation. Hence, he has once represented Ihembosi as a councillor in the former here local government area, and also as a supervisory councillor. My prayer is that God will receive him and give him a place to rest in peace through Jesus Christ our Lord. Yes, this is Apostle life and ancestral Udoye Ihembosi. I just feel Chief Honorable Hyginus Udoye, Agbakwuludike. I have a Udoye Ewuzie, Duru Ewuzie. Uweshi duru ewuzie ọfụmụaba Ihembosi. Na dị ka anyị abata ọrụ ke mmadụ a sị na afụze afụka biele Your Highness anyị ekele gị ọ Messi Apostle Martin na-ekele gị onye na-eji ebe ọ na-eme n'ọrụ ukwu Messi Apostle Martin onye na-eji ebe ọ na-eme onye mmemme ya na-ekenekwa ya ekene Ogbuechi nke a na-etu Messi Apostle Eberechukwu birikwe Ogbuechi duru ọ maka ndị a adị eme ya eme Ogbuechi duru nzo chiri echi ọ ga-adịrị gị mma birikwe Chineke dị n'eluigwe nke ikere ụwa gị ikere eluigwe ka ihe dị n'ụwa nke ikere ụmụ na otu dịrị Ihembosi na-ejiri Ihembosi si nke ikere Agbanano, the meeting of the 4 cardinal points. Yes, sure. That is Agbanano, 4 biggest angels na Ihembosi anya. Ịpụ n'ihu Agbanano ime ihe ọjọọ ikwu ihe mere. Ịgọzikwa agụgọ ihe ibutere n'isi. Iburu onye adebere Agbanano ọgbara mmadụ. Anyị ekene ha.
lekwa na ọjị a na-enye uru n'ụbọchị nke taa. Mercy Apostle onye na-eje mmemme ebe ọ na-eme eme amaba m ihe ọbịa masị nka nye ya ọjịnụ wee na-akpọku ohu mmụọ na otu a Angels Chineke hapụrụ Ihembosi. Ụkwụ ọ zụrụ nga abụ ụkwụ ngọzi ka ọ zọta ise na ndị na-abịa ebe a bụ ngọzi ka a na-azọta ise ha naanị ụkpa ngọzi na-ezo ha nakwa ụmụazị ya na ha Chineke ezinụlọ ha niile gbaje ọgụ nga ahụ gbajere ha ọgụ ise udo na ịhụnanya ka m na-ekwu ka ị were jee ebe ha. Nwunye ha bụrụ ụdị ahụ a na-ekwu the virtuous wife Solomon kwuru na ọ na-adị ụkọ ịfụnụ. Nna ha masịkwa gide ụmụazị a mụtasịrị ha bụrụ ụmụazị nwa ọ bụghị ụmụ nwa ka ha ga-abụ. Gosi ha ebe awere ha dị, gosi ụmụazị ahụ ebe ka awere ha dị. Ebe awere ha dị ka a ga-achọta ya. Gosi ebe aka ha dị. Ise na-ekpọrọ obodo a na-akpọ Ụmụabụ Dinkwa si na ya were pụta doo ha azụ mere ha mma. Ebe a na-akpọ Dinkwa bụ ya bụ okenye Ihembosi. Ahụba nke m Udoye bụ ya bụ onye isi Dinkwa mgbe gboo gbuo ehi mgbe gboo. So na ezinụlọ Udoye bụ abụ onye ahụ Dinkwa na-ekwu. Ebe ahụ ka ihe dịkwa iche si wee pụta. Agbakwuludike afọ ahụ nwere ihe o mere. Agbakwuludike ihe mere anyị kama ihe ebeje akwago onye eji agụbe Chukwu Chineke were kwa ọjị ise papa ma ihe ekene wesi ulibe otito ọ bụ n'aha Jizọs. Eji m afọ mmụọ niile nọ n'Ihembosi Angels niile iwure ndụ wee n'Ihembosi wee sị na etu a nsị dị ya ka ọ ga-esi n'osikwa etu ya mme nọrọ ọkpọ nrụ oyi ise ewu echi duru ọrụ na amụma na ụmụ ọba Ihembosi ọrụ na amụma were na ọjị ọjị ụgbara nna ya nnukwu ọjị ụzọ nwanne m Chineke anyị si unu were kpọọ ọjị werekwa na ọjị. Agbakwuludike bụ egbe bụ dike n'eli wechafọ obere ọnọdụ n'akụ anọghị n'akụ na-ekwuri ị na-ebuwa je ebe ị na-eje nke bụkwa mgbe ọ bụghị ihe bụ na ọdọfụrụ ụzọ fụrụ ya je ebe ọ na-eje obere ọnụ dị n'akụkụ. Chineke nna udo ekpọ nwanne m nwoke mụ na ya mụrụ ofu ebe n'Ọkịja nwezeta mma keje ebe anyị mụrụ na isi. Yes. She's a very big brother. Yes. Thank you, Lord. Wow. Go aka. Go aka. Ihe na-asị ya adị n'ụmụ ndị aka akpazụra n'azụ kpazụrụ ahụ na-eje. Agbakwuludike ebe ị nọ na wasi ike nga na-edere anyị anya wee kọna. Ịkpọkite ndị nna nna ya ka ntụpụrụ ha ọjọọ. Agbara m ihe gbasara m egbu Ihembosi niile bịa zọ egbu ya agbana m anya ka dọtara ebe ahụ. Ọ bụ evurupụte because I get yeah wasting your time. I don't try it. Ebute eburu ya dabara ngem. Ebute
ya kpọrọ m Ihembosi. Ọ ga-adịrị anyị mma. O metere evu ngwa nna m bunye ọjị urebe na ọjị. Ọ dị egwu ihe ọma. A sị na agụọrụ ụzọ agụọrọ ọnụ maka na Igbo ezuo bụ oke afa. Anyị ekele ụmụ aba bụ ụmụ aba. Ihembosi bụ Ihembosi. Kele Igbo bụ Igbo. Otu a wee sị na ọ ga-adịrị gị mma. Dịkwara ụmụ niile maka na ikele ebe arụsị. A sị na ochie dibịa chụọ aja ịkonye ndị mmụọ n'aka. Ofe ego ka o lere. N'ụbọchị tata anyị nwebụ ndị midia n'isi apọsụ midia crew na-agagharị n'obodo niile dị iche iche wee na-ajụ ese maka nnekwu mmadụ Agbakwuludike nwụrụ anwụ ịjụta ede mmadụ ọ bụ maka na asị na oke mmadụ na obodo edere ji anyị wee bịara nke gị ka igwe anyị ihe ma gbasara nwoke mgbe ọ dị ndụ gwa anyị dị ndụ o biri ịdị ọzọ o chiri ịdị enyemaka o nyere n'obodo na n'ọrụ ọrụ ka ọ ya jiri bịa n'obi gị n'ụbọchị tata ụbọchị bụ ụbọchị bụ orie oke ụbọchị anyị na-asị gị bịara ije a na-ewepụtara otu mbọsị achọsịa mmadụ achọsịa ọdịka mmadụ amaghị ha amaghị ha n'azụ maka onye mebiri okwu ya. Chineke na-ewepụta ụdị mmadụ ahụ n'obodo ma ọ na-aha aka nkụ. O nwere otu enweghị agụ akwụkwọ ka anyị gbara agụta anyị bụ agụtara na ụdị mmadụ a na-ewepụta ya once for every time in 100 years. Abịa afụ ya n'anya nne ebe ya sị na aka ndị fụrụ ya n'anya eziokwu ka ọ bụ ma ya bụ achọghị eziokwu. Nwa mmụọ emewu na nwa mmadụ ma nwa mmụọ dị emewu na nwa mmụọ. Ọ bụrụ ebe a na-emegide mmadụ izi crusader ibido ndụ ya n'Ihembosi. Ọ gụrụ akwụkwọ na St. Anthony's is a no-nonsense student primary school. Ọ gụrụ na ya gbara agụ standard. Ọ nwụrụ ya tụrụ mbe nna o were oke mmadụ na-abụ ọzọ ewere ama m ya ọfụma ama m ya n'ụmụazị. Ọ dị ihe na a na-akpọ extra diligent ya na ọ na-anenecha ihe ọ dịghị ka ụmụazị ibi ya mgbe ahụ. Ndị nkụnye na ndị nkụzi oke anyị gbara ma fụnata ya na-akpọ ụbụbọ ihe dị ntụ na ya si ya isuge ka igburu n'ụlọ akwụkwọ del. O bidoro akwụkwọ na late 40s gụọ ya a distinction student ya bụ ọkaibe mmụta mgbe ahụ ka bụ eziokwu. Nwa nke a na-asị na onye a dị mma nga rie mperiga Udoye is the best mathematician of that time. Were mathematician ahụ arithmetic bụ 100%. O megidere were banye ọrụ oyibo were banye ịzụ ahịa ihe gbasara oyibo English language ebe ahụ ka ọ nọ. These two areas bụ ya ji ya mgbe ọ na-agụ akwụkwọ. Anyị na-eso ha n'azụ ma anyị mara mgbe a nọ na skuul adịkwana mmadụ na ọ na-atị time inene exam tug of war result bụ akpọcha ikekwa dị mmadụ na-eri mmadụ na-ata pasị ya ndị ọzọ na-eripitikwa. Omume ya dị egwu onwe ha that time maka mmeri ụmụazị ịjụkwa ya onye ọbụla ma ọ ya agba nka rue nke a nwa time maka nkwuoli na mmeri bịa ruo n'ọnwụ ma gụchaa akwụkwọ ya ahụ a distinction student. Ọ pụọ na anyị na-ajụzi mgbe ka o si nna ya
bụ Adụnụba onye isi nze na daalụ Adụnụba onye isi nze na daalụ ihe o chiri oke abụ na daalụ nna ya daalụ yes ọ dị ya bụ ezigbo arụ ebe ahụ ka o si tụtụkọrọ omume ya anyị hụ ya ọ bụrụ na ọ gafere n'okorobịa mgbe anyị jiri pụta ụwa were mụọ ya mata iruo na n'ogbe ihe a na-agatọ n'ogbe asịkwasị eme ọ bụrụ na ndị ọcha eme ya field marshal onye isi agha Lord Mayor ya ma ya na agha niile eburu na my village ha bụ ya n'isi ya nke bụ eziokwu akọghọ mmiri agha niile ebu ebe o jedebere ka nwa ya nwoke bụghaje nwa nọ nga otu kindred ka anyị bụ ebe anyị bụ nwanne ebe a jee bụrụkwa nwanne na Ọkịja so ebe anyị mụrụ n'Ọkịja nne ya bụ Igboamuche oke afọ onye ụlọ ọzọ ụmụezedam nnukwu mmadụ nnukwu nwanyị adaeze nye a na-abụ ọzọ nne m azọchie ha chasi otu nga afa nne m bụ nwa Ụkachukwu na Ọkịja ụmụezedam onye mụ ya bụ Chukwu nụrụ okwu Ụkachukwu afọ wee baa nwa ya ego zụghasịa Ụkachukwu ego karịrị akarị Ụkachukwu na onye a na-akpọ Okezie na onye a na-akpọ Obiejesi bụ otu nne ji ha na-atọ ụmụ ya na-anụ maka Obi Jackson oke mmadụ nwa Obiejesi Obiejesi Okezie bụ nga ahụ ka eze Ọkịja dị baa ka eze si udo so na ebe anyị mụrụ adịkwu ya etu a ebe ahụ ka anyị siri tụtụrụ udo si n'ime eme ya ebe ahụ ka o si ọ daha n'elu we are pedigree of greatness. E bidoro m akwụkwọ na 1953 pass ya standard 6 by Abbott Secondary Grammar School. Finish ya na 1965. 1966 United Nations nwere ụmụ akwụkwọ emepere a na-akpọ ETTC sọsọ ya ka ọ dị na Nigeria. Ndị niile mere secondary school achọ ka a produce the best teachers for Africa. Ebe a ka a na-eje mụta ebe ya dị ofere. Chineke so m amụra eso mba ite ebe ahụ oke ihe 1966. A na-enye ndị baịtara ya 10 pounds every month as pocket money. Ọ karịrị nke a na-akwụ ndị ọrụ. At the end of the year, Christmas enye ụmụ 40 pounds. United Nations na-akwụ ọba ndị ọzọ. Anọ m na ebe ahụ 67 ọgụ Biafra abịa anyị abaghị ọgụ. N'ogide ọgụ ahụ obie 70. Anyị anachiga jee repeat kwe classes. Finish 71. Bụrụ nnukwu nkụzi. Pụtakwa kụzi bịa ekụziri na Yoruba steeti Kwara Yara Grammar School, ekụziri na Kaduna Government Secondary School Kafanchan. Wee si ebe ahụ ndị Hausa ebidokwa ihe a na-eme nkwa ekwere Operation Feed the Nation. Eje na Adobero mba Abu ABU Zaria
na onye gbara first from any state na ya enye ibu ihe moto abata ma agbara first ebuzi ya moto were nnatara 78 so ha jezie sandwich mee my BSc na ịkwazi ebe a mee masters so kuzie na Federal Secondary School role principal of schools including Prince Memorial Onitsha. Prince Memorial Secondary School Onitsha. High school, Ghana, Prince Memorial High School Onitsha. Boys and girls? Yes. I've been principal ever 200 to 2003. Okay, get where I put that. Busasi I be a grammar school. Ebe ahụ ka m nụrụ wee ike ọrụ were gwụ na retired na Ọkịja 2006. Ebe ahụ ka anyị kwadebere ihe gbasara akwụkwọ ekenekwa mpa ị gara njem dịka onye oke mmụta n'ịgụ akwụkwọ anyị na-akụkwa gị maka nke daalụ igbo oke mmadụ ihe mmụta n'ime omenala asị na ọ bụ ugbu a bụ onye isi nze na ọzọ eji na-akpọ gị ogbuechi kedu ihe mere iji wee bụrụ onye isi kedu ka isi rigo n'ọkwa ogbuehi adịghị izi n'Ihembosi adịghị ego ya ego onye na-abụ ogbuehi ọ bụ Chineke na-emebi ya ogbuehi ọ bụrụ na ọ barụ ihe echigbu egbu ụlọ echibi ya chigide ya mgbe iji chee echiche ya eburu ogbuehi ka m just brief the story about my own ogbuehi onye ọ na-akpọ ogbuehi mmadụ bụ ugwu Warrant Chief Ihembosi na-anwụ in the 30s wee gbuo ogbe ya bụ dị mkpa na ya na-echiri azụ na ya rụchara ihe ya bịara ma mbọsị ya abịa asị na amụrụ ya na ihe dị iche ga-eme o wee dịgide wee jee nụta nne m in the 40s around in the mid 40s adịghachọ maka enweghị na-ede akwụkwọ nne mgbe ahụ o nwere nga a na-akpọ mgba akpụ n'Ihembosi ụmụ ha bụ niile nwere ọrụ nga ahụ ogbe na anọ dị n'ụwa ofu onye anaghị eji ofu egwu anaghị eji ya maka agụ na ama ya mmadụ ka nkụ agụ ahịa anọ mgbe ahụ na-efu n'otu ahụ si ka eji ere nne m afọ ime ya eruo n'ọmụmụ bụ ya rụọ ọrụ ọ na-amụ ya ọkụ were arụ ọrụ n'ọhịa so nga ahụ ọ nọ n'akọ ji mmesi n'okoro ya bụrụ daa n'elu ji ọ na-akọ etinye mkpu wee zukọ ebe ahụ nke a mere eme abịazi onwe ha elu nwatakịrị ahụ maka asị na okwu kwuchiri aka ya etu a akwụchiri aka ya ebeghị akwa ewee na-asịzi kedu ihe ya eme ya ewere jee kpọọ ndị dibịa afa ma tupu a na-akpọ ndị dibịa afa onye a na-akpọ Agụnụba onye isi nze eze nna ya dị arụ nyaahụ Agbakwuludike ewerepụta ozugbo n'onye ọrụ unu lọtazịkwara ihe nna ha okwu mmadụ bụ ugwu kwuru amụọ ya si jee n'obi ya mmadụ ya gbagara n'obi ya jee ebute nzu ahụ si were ya ma nwa ahụ n'ihu si ogbuehi nnọọ chimaruzo o were bụrụ ama okorobịa bụrụ ọsọ mgbe e nwere okorobịa mgbe eji ekwu ọbịa na be ya dị na mba na ebe ama m nzu n'ihu ogbuehi nnọọ si mmasaghị aka chimaruzo nwa wee sị na ewe nwere ihe ewepụtara n'aka ahụ ma m ga ihe ọdụ afọ ama ihe ọgụ mmụọ ebido bebe akwa ewere bịazie nte wee kunie menu kuruzie nata ogbuehi ya wee bidozie mgbe ahụ nne m na-ebesa akwa nnukwu mmadụ bụ ugwu a na-akọ onye ọbụla na-atụ egwu mmụọ na-atụ ji abịa nọ ya ụwa emegidezie ịmụ ihe ndị Igbo na-eme ka a gbapapụ ya aka na ọ bụghị ya nọrọ okwe omume wee dịba esizie Kaduna na-anata na 78 mgbe ahụ
echiena m ọzọ Akpaja 1966 ọzọ arọ nnukwu arọ ka ọzọ ka ọzọ n'Ihembosi na-amatazi 78 ndị okenye nọ n'ogbu a village na ebe mmadụ bụ ugwu na-enye ha nsogbu n'osisi dọọrọ ya agbana n'ogbuehi wee gosi ihe nji ya ji ejide agbanana ego dị ya karịrị akarị ọ bụ ya bụ agbanana aka nga Ihembosi dọrọ wee dọọ ya 1978 ogbuehi adịghịzi nne m dị ndụ sọ nke ọ mụtara nwoke na ya adịghị bụ ya bụ aja eji nchie ya ya nwụrụ dịka mgbe o wetakwara eze n'Ihembosi Agbakwuludike ka a sị ya chie o kwetara ekweta ma nne ya sị otu nwa ya chie ya nyakwụ ụdọ ya dịgidezie nne m anwụọ 2005 28 September 2018 ogbuehi abụzi ọ bụghị oso ogbuehi Ihembosi niile bịa wụrụ oge ha niile echiri ụmụagụ chiere Ihembosi iwere ihe nke ụmụagụ nye ha iwere nke Ihembosi nye ha iwere nke ndị ọzọ nye ha nyere ihe ha ka ogbuehi ya siri mede ya ogbuechi chiri si na chi wee bịa Chineke wetara ya ọgba mmadụ anyị bụ ụmụabụ 4 quarters mekere up dị mkpa dị mmụọ duru mbibi na ụmụduru Udoye si na dị mkpa bụ okenye ụmụabụ diọkpara ụmụabụ so na Udoye bụ nnekwu mmadụ adị ejinu otu isi ikwu ya eme tacha ya kwa ngwa na ọ dị 2 warriors na-ejere onye na-achị Ihembosi bụ diọkpara nọ n'obi. Yes, but this is just the correct ọkaraka nnukwu obi ka ọ etu ya ka ọ dị even now ọ dịgo ka ọ ya adị n'ụbọchị tata a sị na ozu dọrọ obodo jụrụ oyi onye na-ekwu maka ya abụrụgo wars mana a sị na onye eze a na-anwụ anwụ ka ma ọ na-agbanwe agbanwe nke ka o si dị nwaanyị ya na ụmụ ya ọ bụ otu nwa mana ịmakwa ihe a na-akpọ otu nwa a sị na otu akwụ a na-efu n'ọkụ nne ya Igbo ama uche Udoye ya na nne m si ofu ebe anaghị arahụ ụra etu esiri kwa ya ọkụ n'ukwu ka esiri kwa ya kwanye mma but this is a person dị strong-willed ọgwa nne ya wee chụọ ịnụ nwaanyị ya gwa but ga-eje ịmaka ya na nwaanyị he has made it in life. He has made it. Maka ihe ọbụla o tiri aka ọ dị ka ihe ọbụla o tighara aka aka pịa. It's wonderful. Ihe ọbụla o tiri aka na-agakarị nke ndị ọzọ. Yes. Oke mmadụ ọkwado ịnụ nwaanyị apụtara n'etiti so na nke ahụ ndị 70s ka ọ nọ nwaanyị because mama nọzi anụma ọrụ oyibo nkụzi wee ọkpọ waburu n'anyị gafebe ebe o jere eme nwaanyị a onye obere nyọta nke bụkwa eziokwu anyị bụ nwoke ihe dị mma na-adịkwa ya mma onye obere nyọta obere nwatakịrị n'eze nwere ike n'ezi ọha ọzọ ụbụrụ nye ma nga o si nyekwu ya agbara chizuo magode ya
Yes, a beautiful girl. It's here and I go to ọrụ na ịma nwunye ya na-agbawa bịa na-agbawa mbanụ ọkwa nke ya na nke ọrụ na ịma ya mgbe ahụ you will be very proud to be associated with her. Amaka ịnenekwa n'ụdị obere ya nke a na-akpọ Chinedu nne ya gbawaghị otu ọsọ but this is true. Ọ bụrụ na afụ dị mkpa n'isi ego asị m gị na nne ya ka o yi. Yes, oyi ha nne ya ịnwa nne ya oyighị ya o yiri ya n'omume. Yes, physical wise nne ya. Yes, so na ọnụ nwaanyị ahụ nọkwa n'ọya Chineke blessikwa n'ọna that marriage. Ojekwa through to time or produce offspring like the father. Oh yes, it's true. If you have eyes to see, ịmara ya, they took after you. Onye ya azọdo ụkwụ n'ụkwụ fachọha nke mmadụ fachọha megidebata na. This is Agbakwuludike in action. Nwoke Agbakwuludike ke ihe kini ya mekọrọ ihe a na-akpọ nkanta kedu nkanta gị na ide echefu ọ dị ha nwaanyị ọ dị ya tu ọ dị ọwa anyị bụ be anyị bụ Dinkwa. Anyị nwa bụ Dinkwa out of the 4 quarters. Anyị bụ Dinkwa onye izizi na ụmụakwụ. Nwa bụ Dinkwa na onwe ya. There were so many after the war. There were so many problems. During the first major crisis in Ihembosi, it fell no na Dinkwa ka esi wepụta ya. A person, an impostor from another village, one second, one third, one kid, one kid, and he fought. He bore the brunt of all the fights. I know I'm not I'm on Kaduna State as a teacher. But I know God. Now we can name now what do you name? Now what do you 100%? Okuru ye n'isi. O nwekwara ụmụazị ọzọ pụtara na ụmụaka so ya. Somebody anya na-akpọ Azik n'ebe dum. Nya na this person and few others bụ ya bụ izu eze n'isi. Ewerezie nwaga akụkọ eze ahụ ya adịba kama na ubi n'isi n'eke ya. Nke dịzị ka ibi ya were bụrụ eze nke ikpeazụ nke mbuchizi nji aka ma bụrụzie n'isi na ọ ga-esi from this village. Ihembosi kpebiziri all after several crises tigbuo ụzọ enyere ya eze a nyechizie na nkwekọta obodo. O nwere mgbe ọ sị ọ bụ echi eze gị ọ mmanụ ya otu nwa ya ihe mechi eze enyere m nwa ichi eze were jụọ maka esoro m bụrụzie n'isi n'ahịa ka eji ya bụ eze azọgide ya asị m chere ọ mmadụ ka mma akwado na mbụ onye nkụzi ndị nkụzi ya onye nkụzi ịma ihe bụ eze na Igbo eze bụ akụ eze bụ ụba ịmaga ụdị ya ahụ. Anụ Igbo eze Igbo bụ etu onwe obodo si mebi ya
ọ dịghị traditional ebe enwe traditional kinship aka ha nkụ n'ala Igbo so n'ọbụ ego you know that the truth must be told o kwetara ekweta anyị ahụghị aka ya zuru ya aka ya zuru eze mgbe ahụ n'ụzọ abụna n'ụzọ he has made his fortune as a businessman at large. Before then, he has made his fortune as a traveling businessman from here to here. A merchant. Before then, he has made his fortune as a civil servant in the Pepsi Color of Nigeria. Sales driver, salesman, manager. Salesman, driver, manager. He went through all the nooks and crannies in Nigeria. Finally, he explored the Cameroonian market for Pepsi Cola. Weird story, but this is true. So Nakaya is really he accepted, the mother refused. You call it digital age or whatever. Yes. Analog. Nabuke Barike de Kago. Obraya. Makana. Obraya. Ije na be mmụọ egote ọkụ nata ma mee ka ọkụ ahụ udo adịghị izi. Mba. Elu na-ekwupụrụ ya na-ekwupụrụ ya. Mmụọ na-ekwupụrụ ya mmadụ na-ekwupụrụ ya. Anyị sị na ọ ga-adịrị ya mma. Amen. Na ụkwụ ọzọ wee na nku aka ya bụ ụmụ ya ga-ebikarịa ya. Bikarịa ya ka nga na Russia. Ka nga na China. And ị nwere na anya eji afụ ụzọ. Yes. That institution, establishment you bidoro. Afụzikwana ha n'ihe na-achọ iji kpachapụ ya. O nweghị ihe na-achọ iji kpachapụ that establishment you make. Amen. And enwere nke ukwu na there is no regrets. This is a major celebration of life. Bam! Ụmụ ya Sutu Zuru. Kedu ka esi akwadobe akwamozu ya dịka ndị nze dịka ndị obodo dịka ndị ụka dịka ụmụnna? Details nke a no maka onwere nnukwu kọmiti ewubere n'Ihembosi na maka akwamozu a. Oh yes. Ọ bụ obere ihe. So nke ị na-aga n'ụzọ ọ bụrụ ikuku ya ekutere ekube ha nwa obere isi na ngwa ahụ ga-esi gbagọta bata be ma ikuku ya ekube egbe gị. Anyị fụrụ ihe pikchọ ya ka etichara na street light. Ewere duzie ebe nna ya ọgbanje na-agba. So na ịkwado ya ugbu a bụ dị nkwa nke ya iche na-akwado ya as no ọ dị elaborate as no way mmesi na-asị na eke esi kwado ndị nze nwa na-akwado ya ewee bịa na nze Ihembosi ndị obodo Igbo nọ ya ndị ya agụdo agụ nọ ya virtually ụka niile of all denominations nọ na nze Ihembosi. They planning. I plan on ya. I had the last day. I plan on my car. Gabo Saturday and by 2. Okay, Ihembosi amazed. I am on a mother, but it be a bar. Monday.
as the head of Ihembosi. Ya nwere nkwado ya na-aga ọfụma. Ọ bụ ha tọ n'ụlọ. Orighọ mperi. Esi mperi rie mperi. Kedu ihe ọ ejiri mperi? Ihe ọ ejiri mperi adịghị. So, akwadoni ya. And I wish ya nọ na. Anọ m ya ọfụma. Efo. Ijere anyị ga-agba. Abịakwa nze. Anyị ga-abịa maka na akụnechin ka anyị bụ. Akụnechin nwụzọ a na-abụ n'ọgbọ. Anyị na-etiwakọ ya isugbe. Otu eka ọ dị. Ama na nwa bụ n'ọrụ ukwu mụ na ya gụrụ emetiri emesin. Yes. Yes, adị mụ na ndị ụlọ. Gafee ya. Ọ dị very tall. Ana m eretazi ihe. Fesi ihe ka ọ nọ na-eti isi ndị be ha ji ego hi n'ọbụ a na-ebe anyị sọkọ iji memesi. Kedu ndị na-ekene n'obodo a? Ndị na-ekene n'ụmụ a bụ ka nkụ. Anyị ikene ahụ na emerit ihe ya. Etozuru etozu ịnara ekene a na-enye. Ekene nke si from the bottom of my very being. Izizi bụ nwa mere ka ife bigo batara n'ụmụ a bụ nwa na-akpọ Leonard Udeze ọchịagha Ihembosi. Ọ gbata ọmụọ nya wetara nya mere n'ife dị webata ife webatara anyị ọkụ anyị ji enwe webata ịkpọkọ n'obodo ọnụ ihe o mere na be anyị ka nkụ. Otu nwanne ya nwoke kwa otu famili ahụ bụzi nke bụ nkịtị mpipe. His Royal Majesty eze Igbo niile na Benin Republic. Ọchịagha Chifu Ebuka Ọmụnkwọ Bukas odozi obodo nyanwe Seahorse Industries. Oke mmadụ. Ihe ọ na-eme n'Ihembosi. Odozi obodo buka. Ihe ọ na-eme n'Ihembosi. Ihe ọ na-eme n'ụmụ abụ. Ihe ọ na-eme n'ụwa niile. Ụnụ ya adacha anụ ya na ọ bụ ha meji kọba about Bukas Ọmụnkwọ. Oke mmadụ. Ọkwa ịgbagotara bema echenji ugo egburo n'atọ. Moto rutiri fịa ekwụsị n'ọnụ be adị aga ụzọ aga ọ dị trap. Ọrụ ka ebe ya mgbe ahụ ije gbada ụzọ Ọkịja tiri Ihembosi junction wee si nge na gbagotaba wee bedara gbada ebe a mba osigozi ebe a. Plans dịkwa underway tupu Krismas ya ebe ụzọ azụ jedebere na tankị ụmụ abụọ elu nga ahụ. Ise ọgwa nje na-agba na obodo bụ ụmụ abụ bụ obodo Chineke jiri aka ya jee were out of the Committee of Nations and Villages obi ya n'elu agbụghị ije ka ọ bụ no matter the town you mention in this town in this country this particular kindred ụmụ abụ so n'egwu ezuru ha ka eme na ụzọ si na Eke ụzọ si ọzọ bụ gbada Ihembosi gbada Eke. Subsequent gọọmenti Anambra steeti ji agba football erosion a na-achọ ibupụ anyị na ofu nwatakịrị ụmụ abụ si chọọ igwe ya mmadụ na eze ka ya tee nga ahụ bụ ụkwụ. Can you beat that? Ndị niile ji ego in other towns soja afọ ihe ji can they do that? There are towns in this Anambra state ịma na-aba be ndị ji ego ahụ ka nkụ ihe afọ ụzọ ịbara ya. So na my village from the bottom of my heart Chineke ji aka ya wepụta ya chọrọ ya mma ma mmadụ ma ego ma ịtụta ere nke isi ga-adị ya. So na ndị nna ekene bụ ihe dịka ọkpa ma mma ekene the entire village maka eji otu obi eme ihe but top on them is Udeze Ebuka Ọmụnkwọ with a host of others ndị so ha n'azụ dịka Chiko Nwajiọha nwanne Chineduka nchara ofu ime obodo adịghị egwu anụ akpọ ha akpọ anụ ya agụghị ọnụ ịgụba ọnụ bụ asịsa
so na nna ekene mmadụ na-aba bụ obodo a n'isi were all their major supporters na m ekene ya ka onye bụ aka ọchịchị obodo a dịka chairman ọ dịka nwa bụ ọchịagha Ihembosi ndị Udeze ọgbata ọnụ ọchịagha n'ịgadị otu a ka ọchịagha n'ịgadị otu a ọchịagha n'ịgadị ọ ya adịrị anyị aja echiche n'obodo abụ Ihembosi a na-enwe president general ka afịa kene nye onye nọ ya na-abụ prọfesọ CC Ihueze eze ericha akụ ya on election in the Department of Mechanical Engineering n'Awka. You will not be surprised na enwere ike nwantịntị oge ịnụ the VC Awka Professor Ihueze. Ana m agba nwa ya ọbụla ahụ from the look of things. From available evidences. Kedu ihe ọ bụ n'obodo a? Ọ bụ his village bụ the last dịka na etu esiri tọsị atọ. But as of now, he is the President General of Ihembosi Progress Assembly, the apex organ of governmental organ in Ihembosi. Yes. Anyị kenego gị maka ohere inyere anyị kwesị na ọ ga-adịrị gị mma. Akịrị ihe na-agwazi oriakụ gị bụ nwunye Udoye ya na ụmụ ya okwu mmechi. Okwu mmechi ahụ bụrụ Chineke mụ na ọ na-efe. Chineke wetara nye weje Agbakwuludike nwanne m nwoke anwa n'Okoye. There are so many legacies he left on the sands of this town. Ya agụbịa o nwere nke ya ma na-akpọpụtabara nke a sọ mụ na ya ma bụrụ ihe n'isi agwara gị na ọ bụ target fighter. So ihe m na-ekwu, they should take solace no help driver Ghana forever and ever, and he has laid the groundwork for peace, for success, for development in his family, immediate family, nuclear family. I rule here, but I am a rule here like in the name of Nanya. I rule here like no player part here. Left a memorable legacy for us to follow. If I get measurable, in case you I get megable to honor him forever and ever. If one is open, go up in a room. I'm not going to make it on model. Every year, mother, I got the greatest legacy. And moreover, to see that in your car, no Bama, you can go. Name and no, I am in 10 over here. What she do of Umaba? No, Ihembosi. Did you go to I had to go. I have to go. I am to go. I am to go. So can I see Jerome? Can you get I had to go. I just wanna. Can you go? Oh, you won't be poor. Go see the Ihembosi. Udoye si de. Ka Agbakwuludike si de. Ihembosi nwoke obodo. Ọ bụ obodo Chineke gọziri. Ọ bụ obodo dị mma. Anyị na-asị gị daalụ. Anyị na-asị gị ka ịkpọ ọrụ gara dịka oke mmadụ. Chineke nọ ọ dịgokwanụ mma Michael Mee ga-sustain ya. He will march from high to height until he reach the sky. Chineke nọ udo na ịfụnanya ọ na-eje obodo n'obodo. Successes ga-agalo before him and after him.
ọ bụ n'aha Jizọs. Amen. Anyị n'ezi anyị fụ ka Ogbuechi na-apụta n'ihu agbananụ Ihembosi. Ọ dọwara ya ọjị etesemi ndị mbụ na ndị ekete ekene ka anyị na-enye ụnụ na nwanne anyị nwoke hapụrụ anyị were ebe o webatara aga n'ihu ebe ọ pụrụ iche n'obodo dị ife. Ọ hapụrụ anyị ego ebe ọ pụrụ iche, ọ hapụrụ udo ebe ọ pụrụ iche. Anyị na-asị ka anyị kene ụnụ taa bụ Orie Afọ Nkwọ Eke anyị na-anọ ụbọchị na-anọ ka anyị na-asị ka anyị were kene ụnụ. Anyị ji nzu nga anyị ji ọchị were na-ekene ụnụ. Ee, werekwanụ nzu etesemi udo etesemi ndị ụmụazị Ihembosi niile udo dịrị nwoke dịrị nwaanyị udo dịrị ụmụazị bịara be m maka Agbakwuludike ọnwụ ya ga-eweta aga n'iru a na-afụbeghị ụdị ya n'Ihembosi. O ga-ewepụta udo a na-afụbeghị ụdị ya n'Ihembosi. O ga-eweta udo a n'Ụmụagbo. O ga-eweta ya n'Ihembosi. O ga-eweta ya na be Udoye. O ga-eweta ya na ebe mgbe a na-akpọ Mmụdịnkwa. Ekwe ụmụ Agbakwuludike ma nwoke dị na ya ma nwaanyị dị na ya. You have made all of them success stories. Yes. Akụkọ ọma, akụkọ juru eju, na progress and development. N'ịfụnanya among the neighbors. Ya na-asị Igbo, mbọsị anyị akwaja Agbakwuludike. Chineke anyị niile ọgwụgwụ agwụ. I will be there myself. Onwe ya na-achị. India, ọchọsịa ya ọfụma. Ndị nzu Ihembosi will be there. Nzu Ụmụagbo will be there. Nze bụ nze na mba niile will be there. Above all the achievers. Ụmụ ụlọ otu angels nọ n'Ihembosi na-emere Ihembosi. Enwere nwaanyị a na-akpọ Igbo Amụche a na Ikwu Amụsị bụ nwanne. Igbo Amụche bụ nwaanyị amụ n'obi a o wee jebe di n'ezinụlọ be ndị be Udoye n'Ihembosi. Igbo Amụche and Ikwu Amụsị are brother and sisters. So she was married out from this family to Udoye family at Ihembosi. Okay. As you can see, we are here to take some history and some documentary to the roots of Udoye Hyginus. Obrundi was say eba go ikunne eba bi ikunne Hyginus. Who may be ikunne? Yeah, ikunne. So Hyginus mo mo dia na eba obe ka jibia kai fo ebo nyesi we puta. Aya fugo Hyginus is a man, is a noble man. He died and his funeral is about to take place. What do you as Ochi, what are you going to tell his family? What I have to tell to his family is that they should take heart that this world is just a small world, and Otendi was Chukwu wote na Chukwu ewerugo na obisi unike ka mkpụrụ obi ya so ike na ndokwa. Amen.
Okay, thank you for your little time. God bless you. I'm from over Polonia Udoye. Can you hear me too? I don't know ụmụazị. A gwara Jinji ọnụ na-ekwuru ụmụazị n'obodo ebe Ọnịcha ka anyị nọ bụ anyị niile nọ n'Ọnịcha mana ụmụazị ọbụla ana m ekwuru ụmụazị ọbụla daalụ ọnụ na-ekwuru ụmụazị n'ụwa niile kedu onye bụ di gị? Di m bụ Louis Udeze. Louis Udeze nụrụ gị? Nụrụ m. Ya bụ na ebu nnekwu Hyginus Udoye. Anyị na-asị gị nnọọ. Hyginus bụ nwanne di m ya na di m bụ ofu ebe ọzọzi anyị na ya nọ oge ọ gụsịrị standard 6 ya ka ọ na-amalite njem ya n'aka anyị ka ọ na-amalite njem ya n'Ọnịcha na Pepsi Cola. Anyị na-achọ ịgwa m n'ọdị gị bụ ekpọtara ya na Pepsi Cola. Di m natara ivu ọ bụ na ọgụsigo 6 ọ gbata bịasịa na ọ na-achọ ịtọ to port bụ di m na ya agụsigokwa akwụkwọ na ihe onye a na-eme na ya ka enweta ihe na-eme si oke na ya anatata nwanne echi ya natazie ka ya ka o so anyị naba ọ natazie oso anyị naba bọlọzie jee na Pepsi Cola ebe ọ na-alụ mana o mesịara gba ọsọ after about 2 weeks ọ gbanatasi na ya fụrụ ebe dị temporary o wesị na ihe dị temporary adịghị steady agbarakwa bịa gwa di nwanne ya nwaanyị a na-akpọ Josephine na nke isi hotel na Ọnịcha ọ gbara bịa gwa ya di m agbanatakwa ụlọ kpọta ya bebalị ya mbasị ya ndụ ya nwere cabinet nye bịa obulukwa na moto nataba Udeze bido ọlụ ọbalị ya mbasị ya n'ọnwa nne ya ananya ya akpọta ya tinye ebe a na ya ma ndị ọzọ jọmp n'ọnwa ya ka eji so tinyezi ebe ahụ tuto n'ọnya abụzi onye isi ebe ahụ akwalitewezie pụta ha ka ọ bụrụ sales manager. Okay. Mgbe ahụ ọ nọ na Pepsi Cola obi bụ unu? Obi bidoro be anyị until atinyezi ya n'aka mmadụ ebe anyị ejizi moto je na-ebute ya na nke ebe nwanne ya nwaanyị bi anyị na ya nọ. Ka o si eme dịka nwa na-arụ ọrụ? Omume ya dị mma, ọ na-eme ọfụma, ọ dịghị ka kịta ụmụaka na-eme isi ike, ọ na-eme ọfụma. Mgbe ọ rịgoro sales manager, kedu ihe gosi inu n'ọnụ nwa nyere aka? Ya nwanata mana di m anataghịzi, ọ na-eme ọfụma. Oge agha beziri ihe ọlụ ha aka ebido abịa gbaa mbọ mba mụnwa na-agbagharị ahịa ime ọhịa niile obodo dị iche iche ruo ebe anyị na-atụ n'ọrụ obodo dị iche iche edo etikwa na ebe a na ọ dị ọnụ ala anyị etinye ọ na-azụ ọfụma na-azụta azụtabịa tupu abịakwasị ha chi ya taa azụ na Pepsi ojegidezie ọbịa nọ nwantịntị fụ na ụgwọ a na-akwụ ya na biznes karịa mma o wee chigazie na moto spare parts ego o nwetago ego bifo ọ natakwa na spare parts ọ na-emekwa ka mmadụ ezinụlọ ya ọ na-achịkọta ezinụlọ ya enye n'otu o nwere ike maka ndị be anyị na-enyekarịrị onwe ha aka ndị Ihembosi anyị na-enyekarịrị onwe ha aka ha da-anụkwa akwa nwanne na-emecha ihe niile ive na otu o siri bụrụ nwa ezigbo nwa ihe ha na-akpọ ya n'ụlọ ọrụ ahụ bụ ọkpara Louis Udeze a na-akpọ ya ọkpara Louis Udeze ka ha na-akpọ ya ezigbo mmadụ ka ọ bụ na ọ tara afụ gbaa mbọ ihe nji echeta Hyginus ike ihe nji echeta Hyginus na ofu mkpụrụ nwa siri ike na famili otikawa gbawa mbọ nkọwa maka ofu mkpụrụ nwa ama aghọtacha ọ gbaba mbọ ebe o tinyere isi ọ na-agbakwa mbọ ebe ifu ụdị mmiri ebe anyị na-eje River Niger anyị nwere ike ise n'elu River Niger 2 days ebe ọ na-eji ebute ma akpa ọka ma rice ma ji
ebe niile a kwụsịrị ya je mkpọrọ ya afọ ebe ọ dị too much. Ọ gbara mbọ onwe ya well ọ gbara mbọ onwe ya akpọrọ ha anya tii na Pepsi a ndụ ya malite bidozie gbala onwe ya mbọ. Na-ekpere mkpụrụ obi ya bụ na Chineke ya emeri ihe ọma niile o megorie ya n'ụwa o sitego n'ụwa merie ya wee jebe o ya emechasịchara ya anya nwe nke fọrọ ọnụ Chineke ya emeri ebere maka ya nabata ya ọfụma ya na ka mkpụrụ obi ezughị ike na ndokwa. Amen. Nwunye ya na ụmụ ya nwee ihu nne ihu nna ya anụ dị n'ọhịa. Nwunye ya na ụmụ ya amaghị ihe nna ha zụrụ ha amaraghị ihe maka nwa nwa ogbenye amaghị ihe ama amazi. Nwa nwa ogbenye na-amaghị ihe ama amatazi nna ha zụrụ ha zụọ ha ọfụma. Nwunye ya na di ya na-ebikwa n'ọfụma. Ọ bụ ndị jaga kịta ha na-ebi ọfụma. So dịka ha mpanama ha nwụrụ, kedu ntachi obi gị n'ebe ha nọ? Nkasi obi m bụ na ha ya edibi elu. Ha ya edibi ihe na-eme ụwa niile ka ọ bụ. Ha ya edibi. Dịka gị na ụmụ gị si akwado maka akwamozu a? Ị na-ajụzi ajụ. Ị makwana ha Hyginus bụ ọkpara arụisi ka a na-akpọ ya na Pepsi Cola. Nwanne onye abụ nwa izizi anyị. Ya ada nwaanyị. Okay, ka gbara afa gị sista. Abụ m Mrs. Uche Onyekere, Ada Luisi Udeze. Onye anọkwa n'ebe a bụ mama Apollonia Udeze. Okay, ịma Hyginus Udoye mụ ya? Ọ nnukwu broda m ka ọ bụ na amara m ya ọfụma. Okay. Kedu ime ikwu maka ya? Ọ ezigbo mmadụ ka ọ bụ. Onye na-agba mbọ. Ọ dị mma mmadụ na ibie na-adịkwa ya mma. Ọ na-agba mbọ, ọ na-enyere ndị mmadụ aka. Ọ na-esi m na inwe nsogbu fue. Andị mgbe ọbụla ọ na-anata ọfụ asị onye nke ọ ya kwụsị gịnị a na-abụ ekene ọ jụsịa ya ese ịjụkwa ya ese ọ naba. Anyị ncha niile bi Ọnịcha quite alright. Emezie mụ nwa anatabazie nkụzi n'ihe ala ebidozie Ọnịcha. So ọ na-ete aka before mụ na ya afọ anya mana anyị na-ekene ọfụma jụsịa ese ọ na-ajụ m maka mụ atọkọtara ụmụnne m niile. Ọ na-ajụ m ka esi eme ka esi agba mbọ anyị jisikwa ike anyị fụkwa onwe anyị n'anya onye ọbụla na-enyere ibi aka anyị na-ekwa mama anyị etu a ka anyị na-esi akpa mgbe ọbụla. Ọ na-abụ ihe nnukwute mwute maka na etu si chọpụta papa ya bụ sọsọ ofu nwa nwoke mama ya na papa ya mụta. Ọ na-agba mbọ mụkwa na mụọ ụmụ hinne nekọta ha anya zụọ ha ọfụma ya na ụmụ ya na-eme ka ụmụnne. So na nke a afụghị ya ma nwunye nwe ụmụ ya ọ ya enye ha ezigbo nsogbu mana onweghị ihe ọ ya eme. Ihe dị n'ụwa bụ na onye ọbụla nwere deeti mbọsị o eji wee na ndị deeti mbọsị ahụ ruo onweghị ihe emetara ya. So ọ ndidi ka nna ya Chukwu ka onye ha obi ha eji wee di ya maka na ọ dịghị mfe mmadụ ịnọkọta asị na onye nya na ya na-agba nọ nnọọ n'ọfọ ọzie ka ha nwee obi ha eji wee diri ya mara na emesịkwa na-akpa ekpere na-ayọ Chukwu ka onye nabata mkpụrụ obi ya maka na anyị mana onye ọbụla ya anwụrịrị ya anwụ onwe onye agha ha anwụ kama na ihe a na-ekpe ekpere bụ ka mmadụ nọtukwuo mana anyị ejezi jụba Chukwu ajụjụ ọ ihe bụ uche ya eme ihe anyị na-ayọ bụ ka o mee ụfọdụ so ụmụ onye ọbụla n'ogbe anyị ya ka anyị ghawa Chukwu ka o nyere aka nabata mkpụrụ obi ya na ndokwa mee ka anyị nwee obi ya ya eji wee dị ya site na Kristi dị nwe na Anthony Catholic Church, Ihembosi. Kaka Honorable Chief Hyginus Udoye and Choka. Yes. Cool of anything. Yeah, Ubosi, 22nd October 2021. And I had to do it. Where can you okay? You'll be announcing again. I'm from the Emmanuel Nkponarachukwu, Catechist, St. Anthony's Parish, Ihembosi. I'm the only one, Ihembosi. Hyginus Udoye amụrụ bụ nwanne m nwoke
onye ụgbọ and mụ na ya mụ nwa dị ala na Ọkịja and mụ na ya bụ ezigbo nwanne and ụbọchị m nwere ọnwụ ya ebido kịta a na-akwado akwamozu ya edechara mmụọ ọnụ majara announcement ya m ga-eme n'ọnụ ndụ ya o biri ndụ ya to me etu mma si wee fụ o biri ndụ ya etu dị mma because na nwunye biri ndụ ya onye na-afụ onye isi abịa na-abata n'ụlọ ebe a enwebeghị nnukwu ndị ọrụ ekpere m n'isi ụmụ ya na Chineke ga-enye ha obi ha ga-eji wee akwamozu nna ha n'ikpezie ha ihe a ga-eji wee megide wee kwa nna ha n'ikpezie ha ma ha kpachakwa nna ha ha onwe ha ga-ejikwa gịnị ebi ogologo ndụ wee na-ayakwazi ka Chineke nwere mkpụrụ obi Hyginus na mkpụrụ obi n'ebe nnekwu elu gara aga so na ekpere nke Chukwu ka ha nwere ihe na-eme ya ụmụ ya ga-eme tupu akwa ha kwa ya ka ha ezuo emezugo ihe a na-eme ihe niile ụmụ ya ga-eme wee kwa ya with the church ha bịago mezuru ihe niile ihe anyị nọzụ ụbọchị ahụ anyị binye je karịa masị bụrụ ụzọ eme gịnị a na-asị gị na ọ ga-adịrị gị ma ọrụ na-achụ ejekwa ụwa ebe a bụ chapel anyị were asị ka mbọ niile nwoke agba na ụlọ ụka a sị na enwekwuru oche edesịrị afọ ya na enwe mgbe oche njiri ifu ụlọ ụka ihe ndị ọzọ mekasị ka Chineke jiri mbọ niile akwụkwọ gị bụ n'aha Jizọs Kraịst. Anyị bịara ebe a n'ụbọchị tata iji gosipụta ndị mmadụ mbọ papa anyị gbara mgbe ọ dị ndụ Chief Honorable Hyginus Udoye Agbakwuludike eze nna nyere eze o so wee ruo ebe ị na-ene anya see ka afọ ọfụma n'anya fika esi ya chọhụ akara ahụ na-akụ mọ akara arụkwu ya na-akwara aka yes soro wee kwado ya wee ruo n'ọnwụ soro wee bụrụ memba patron and trustee Social Club of Ihembosi Nigeria wee sị na anyị ga-egosipụta ndị mmadụ mma nwoke ama ndị Social Club fọdụrụ ụbọchị a ga-enyi mpa anyị a ga-ebute ya ebe a dịka esi eme ya kperie ekpere kwerie antem ma mee ka esi eme ya ife ebie wee na-azị na obie anyị na-asị ka ọrụ niile nwoke ahụ ka Chineke jiri kwụọ ya ụgwọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ihembosi Social Club Ihembosi Social Club Ihembosi Social Club ihe nwere ike ikwu maka ka ihe nwere ike ikwu maka nwoke a na nchịkọta n'ihe niile anyị ga n'ụbọchị taa. Ihe nwere ike ikwu m na-ekwubu ekwu kemgbe ụwa mgbe m ji wepụta ụwa eji wee mụ m ịma na okwu ụtọrọ m and okwu abụghị nni mana okwu na-adị mma ọ pụtasị kwuo ya ebe niile anyị jegasigoro maka nna m ukwu bụ Chief Honorable Hyginus Udoye Agbakwuludike eze nna nyere eze akụkọ ụgbọama a na-enweta ebe niile anyị jegasịrị bụ na Honorable Hyginus Udoye biri ezigbo ndụ dị mma na ndụ ya dị mma ezinụlọ ya bụ nnukwu ezinụlọ mana obi aṅụrị m na ihe niile na ọṅụ na-enwe ihe gbasara Chief Honorable Hyginus Udoye bụ na ụmụ ya na ụmụ ya na Chineke na onye pụrụ ime ihe niile ya enyekwa ha ogologo ndụ na ahụ isi ike. Ọnwụ a Chief Honorable Hyginus Udoye nwụrụ n'ezinụlọ a bụ nwụcha ọnwụ aya anwụ n'ezinụlọ na ihe ọma bụ ihe a na-emeziri ndị ezinụlọ a na onweghị ihe ọbụla bụ ihe ọjọọ nwoke maọbụ nwaanyị nọ n'elu ụwa na-eche ihe ọjọọ gbasara ezinụlọ nke ya bịa
na mmezu na nwanata ike ime ihe ọbụla mmadụ na-echebe ihe ọjọọ n'ezinụlọ ya eji ime n'ezinụlọ onye ahụ ntu ahụ onye ahụ si eche na ihe ọma ya na-eme n'ezinụlọ onye abụ ihe mmụọ ekene m Chineke kene gị ụkwa ịzọ ezinụlọ a ga-abụ ihe ọma maka na anyị bụ Messi apọsụ ebe ọ na-abata ihe ọma na-eme anyị agachaa na olu n'Igbo anyị ji azụ nata azụ anyị ji nata bụ na nwoke a na-ekwu maka ya bụ ezigbo mmadụ o biri ezigbo ndụ o nyere ndị mmadụ aka ọ rụrụ ọrụ o ziri ozi ọma ọ gwara ndị mmadụ okwu o nyere ndị mmadụ aka o doziri obodo na-akọ histrị wee na mmụọ ewesị onwe ka o si edo bịakwute ọgwa kọrọ ihe zoro ezo ya akwamozu ihe ga-adị mma ọ ga-adị ka akwamozu onye eze obodo niile ga-abịa onye ga-abịa ọ ga-abụ ọ ga-ebido na 19 October a ga-anọ na biya n'Obosi wee mee vigil ndị ụka mesie a ga-anọ na biya ebe a na 20th wee nọ nnọkọ abalị 21st ndị ụka eme vigil then 22nd ka a ga-akaziri ụka na St. Anthony Catholic Church Parish Ihembosi wee bunata ya na biya na mgburu biya wee nie ya enyisie ndị ụka eme gịnị akwa ozu ndị ụka kwasie ozu obodo eme gịnị akwa ka ha si akwa eje mgbaru anyị si ka mkpụrụ obi na-enweghị nsogbu na-achọghị nsogbu ọbụla si ike na ndokwa udo dịrị unu ifugo ka anyị na-esi kpasịa nkata ma mama ezinụlọ a ma diọkpara ha bụ Chinedu ma ụmụnne ma ndị nwunye asịa nkata maka mpa ha a na-agba ama na nwoke a bụ ezigbo mmadụ a na-agba ama ezigbo ndụ o biri kemgbe asị na ọ na-ekwu isiokwu nke ịbụ asị na onye na-agba mbọ nke ịta asị na onye na-agwa mmadụ eziokwu ihe o mere nke ịnọ asị na onye na-enyere mmadụ aka ọ na-achọ ka mmadụ nọ n'ibe akwa na n'ezie ndụ nwoke a o si from scratch wee rigo o si from grass wee ruo na grace ọ tara afụfụ ọ gbara mbọ o nwee ebe amụghị ya na golden spoon ọ gbagidoro mbọ bụrụ mmadụ ine n'ezie efu ụlọ ọrụ ezinụlọ ya ine n'ezie efu ka 9th mile dị etu a ka ime Enugu ya dị anyị wee na-asị Chineke ezigbo ndụ itinyela ndụ nwoke a anyị keneghị maka ya mgbe oge ruru ịkpọrọkụ ya na ndị ọnwa ọ nwụrụ nwa onye o nyere nsogbu ọ na-akpụ ụra nwụọ gosi ezigbo mmadụ ya a ga-akwụ ya na ọ bụ na 1 October dị na mkpụrụ ụbọchị 20 ka a ga-eme vigil akwamozu a ebido n'ezinụlọ n'ebe a na biya n'Obosi on 19th of October a ga-eme vigil nke ndị ogbe emesie ya a ga-anabazi na village ha bụ Ihembosi on 28th a ga-ezukọkwa dịka ndị ụmụnna nwekwe anya abalị on 21st a ga-emezi the main Christian wake nke a ga-aka ụka ya on 22nd ka a ga-enizi ozu a ga-ebute ozie meela anyị steeti na bie emesi eburu eje n'ụlọ ụka ha bụ St. Anthony Ihembosi akasị ụka ebe ahụ bute ozie wee nie akwamozu mmemme akwamozu agabazie n'ihu ndị ọgọ na ndị enyi na ndị ikwu na ibe abịazie mgbaru anyị na-asị ka Chineke mee ka ụbọchị ahụ achapụ anyị agwa ụwa niile bịaba ezinụlọ akwụdoro maka akwamozu papa ha ụmụ ya n'obi obodo dị iche iche natasịrị ọ ga-adị egwu ndị gọvanọ ndị prezidenti ya abịasị anyị na-asị ka mkpụrụ obi papa anyị Hyginus Udoye Agbakwuludike ka mkpụrụ obi ezu ike na ndokwa aka m bụkwa Messi apọstụl Martin onye na-eje ebe ọ na-eme n'ọlụkwu anyị ga-afụ n'oge ọzọ chenu mgbe a ga-akwụ ozu a unu ga-afụ ka anyị ga-esi ọkọdọ aka m bụkwa Messi apọstụl onye na-eje ebe ọ na-eme n'ọlụkwu ọ bụ mgbe ọ na ị na-eme mmemme ka anyị mee ka anyị hazie mme gị bụrụ ịkwa ka a na-ahụ ya na WhatsApp, Instagram, Facebook na YouTube o wee na-aga anyị nwere eme mmemme a na-eme ozugbo a na-afịa n'obodo oyibo